Ekenekwa m chi na ihe awụ nrọ. Mana chekwa o. Kezi ka obere mmiri ga esi rie cheta. Aghọtakwa m ọdị nrọ ihe a. Ka kwere na nkwa. Cheta. Onwenye nọ n'ụlọ. Ka m bịa laban. Ọ ga-achọta m ma ọ lọta. Ebere, akwụghị na ebe ama mkpọ na-ata cheta. Cheta anwụgo. Ọnwụgo, ị emelụkwa onwe gị ahụ. Ozugonu. Amaghị ime aghọta. Cheta bụ nne na nna m enwero. Cheta bụ ihe niile nwee n'ụwa ụwa. Onweghị chọta. Cheta nwanne m. Ị ebegide akwa akịta daa ọrịa. Biko na ozugonu Ebere, biko nu. Ima aghọta ụtọ si edere m kịta nwa. Ka onye ga-enye m ihe nchọ. Ka onye ga-agbakwuru. Cheta bụ ofu nwa nwoke enwe. Onwa bịa wee gbuo ya. Cheta m anyị. Ozugo, anọ m ebe a. N'anya, m ga-anọ ebe a ka mụ na gị lahụ n'abalị a. Ka nneta gị anya ọfụma. Mana ị akwụsị akwa ị na-ebe. Kwụsịnụ, biko nu. Biko. Amaka ị ga-abịa ka ị naba. Tupu ndị bụ na bido chọwa ga-achọwa. Hapụ ndị be anyị. Ha ma na m nọ ebe a. Kwụsị n'ibe akwa. Biko nu. Biko nu. Ozugbo. Cheta nwanne m. Nwanne nwoke enwe. Nwa nwa dịkwanye egwu. Ozugbo nu. Ozugbo biko. Ka ihe na-eme. Cheta bịalụ bịa fụ m tata. Ka ezi ihe mere na ọ bịara. Mana ọ dị emere taa mbụ. Ka ezi ihe mere na ọ bịa fụ nwunye ọ chọrọ ịlụ alụ. Ụtụtụ ọma, nke na-asacha ebe niile. Kezi mgbe ji bịa? Ahụ m ebe a n'abalị ka nneta Ebere anya. Ebere, gị na-eme ya, ọ naghị ahụ. Amaka biko, Amaka gwala ya Amaka ibu ọ ga-egbu onwe ya. Cheta anwụgo. Amaka gwa m si ga-agwala ya. Kemgbe bidoro laba mmanya. Cheta anwụgo, ọnwụgo. Ọ ifuru na Ebere na-ebe akwa. Ebere, ọ gị na-eme? Ọ bụ eziokwu? Cheta.
ezigbo iche biko. Cheta organic ka na-akpọ. I nwere ike hapụ m aka. Ka ịkwanụ ka m ga-esi wee hapụ gị. Ka m ga-esi hapụ gị ebe ị na-asabeghị m ajụ ndị m na-ajụkwanụ gị. Ụmụ nkiri nke ajụ asa gwanụ m ya biko o. Ị mara ihe ndị anyị na-ajụ nwe. Ọ ka mkpa karịa ihe mgbe enyi nwaanyị na-agamiga ugbu a. Ọ ka mkpa karịa ihe mgbe ọ na-agamiga enyi nwaanyị nke chọrọ ịlụ tupu ị nwụọ. Enyi nwaanyị Nneọma. Ọ ya na ịmụ onye Nneọma bụ. Biko, ka isi wee matazi onye Nneọma bụ? Ịbụ onye? Adị nka gị. Etu anyị si nwụchu anwụchu ka si nwụchu anwụchu. Ọkwa na otu onye n'ime ndị nna akwara ugwuru nne bụ onye gburu m. Gbuo n'oge m erubeghị kemgbe aha gburu obi wee na-ejegharị na-ezughị ike. Ị nwere ike ịkọwakwuru m ihe a ka m ghọta ya ghọta ka ọ bụrụ isi. Nke ya bụ akụkọ maka mbọsị ọzọ. O ya bụ taa. Dịka m gwa gị na mbụ, enwere ihe m chọrọ ka m galeta anya. Ngwa biko chelu. Ke ka m ga-esi wee fụ gị ọzọ? Ọ bụ na nchọ ịhụ gị, ama ahụ gị, maka m ebe m ga-ahụ gị. Kezekwanụ ka ị ga-esi wee mara ebe m nọ mgbe ahụ? Hapụrụ m nke aha. Ama ebe m ga-ahụ gị mgbe ọ na m chọrọ ịhụ gị. Ịnụ ihe m kwuru ugbu a? Ka eme na onwe ya na-ahụ mmụọ ma ebere nwanne m nwaanyị. Ke nọ mgbe mmụọ m ga-enwekwa n'udo. Ya mmụọ m na-agbagharịkwa n'obodo a mụọ ala ekizikwanụ ya. Onye nke na-ahụzikwanụ mmụọ m ahụ njikwa na-agagharịkwanụ abịakwa gbafuo ka ibutekwa n'isi. Achọgo n'ilu chọọ na ala fụọ ya. Cheta. Hey, Nana, itekwe m ụjọ n'ahụ. Ama na ahụ gị. Ọ ya mere nji bịa. Ama na ịlọkwatawo. Nana kezi ebe ijelu. Kekwana ebe ijelu m na-achụgharị gị. Ka ebe ijelu? Ihe kacha mkpa wee bụ na anọ nka na kedu ihe m ga-emere gị? Nana, ọ dị ọtụtụ ihe ị ga-emere m. Ọ dị nnọọ ọtụtụ ihe ị ga-emere m biko. Achọrọ m ka nwanne m nwaanyị na onye m nwaanyị fụgodo m anya. Ihe ọ bụkwa ofu ugboro biko. Amankwa omume. Amankwa onwe maka na ọwụ na ha nwụghị anya sọsọ ka ha ya na-agbara gị. Sọ ụjọ ka ihe na-eyi ha, egwu ka ihe na-eyi ha. Ya amankwa omume. Kọma ya nsị ka anyị chọwa ihe ọdụ anyị ji eme. Mana ọwụ maka ha nwụghị anya ọdụ. Mba. Nana ngwa ka ihe ọwụ. Ụta m ji ọ dị gị mma. Ụta m ji na-efegharị ka nnụnụ na-egwara akwụ ọ dị mma. Ụta ọ dị gị mma. Amakwana na ị ga-emenwu n'ihe a. Biko o. Cheta. Enwere ndị m ga-akụziri gị. Ụta ga-eji fụ m anya. Cheta. So m. Cheta. Ịma na enwere ihe dị iche n'ụwa ịnọ kana wee n'ụwa nke mmadụ. Ihe dị iche wụ na gị nwa nwụọ nwere ike ịhụ mmadụ anya mana mmadụ ya ahụ gị adịghị ya agwalikwana gị okwu.
ọ ya bụ ihe dị iche n'ụwa nọ na ewe. Ọkwa na ya na-esegbu m. Ikwu na abụ ya ihe na-esegbu m ya bụ mkpa m. Ka ihe m ga-eme ka ndị mmadụ na-afụ m anya. Ka ihe m ga-eme ka ha na-afụ m anya karịzgodo bụ nwanne m nwaanyị na oyi m nwaanyị onye nke mmiri ya kwesịrị ịgba akwụkwọ na eke nke a na-abịa abịa tupu ihe a mere na-eme. Nwanne m nwaanyị enwe onye ọzọ na-enyere aka n'ọgbọ ọsọ m. Ka m ga-esi wee mee ihe a ka ọ na-afụ ka m si na-ebi ma afụkwa ka ọ si na-ebi. Biko nyelụrụ m aka. Ọwụ na ị chọrọ ka mmadụ dị ndụ na-ahụghị anya, e nwere ihe ndị dị anya ji eme a na-ahụghị anya. Ihe ọbụla ọ sọkwara ya bụrụ ụtọ ọbụla o sikwara wee dị, adị m njikere ime ya. Gwa m ihe ọwụ na mụnwa bụ Cheta dị njikere ime ya. Biko ị chọọ ka mmadụ na-ahụghị anya, mmụọ gị ga-aba n'ime mmadụ tupu ahụghị anya. Nke ị na-ekwuzi ugbu a mụ aghọtara ya. Mụ a na onwe m magodi na onwe ka mmụọ agadaga mmụọ abụọ ga-esi wee bili n'ofu onye. Makwa ihe na-akọ ya. Eziokwu ikwu, mana mata na mmụọ nwere ọkwa dị iche iche. Ọwụ na ị chọọ ịba n'ime mmadụ ka e wee hụ gị anya, ị ga-abara n'ime onye mmụọ gị ka nke ya. Emeghere o jeghị enwe isi. Ọ bụ ihe na-akọwara gị. Ya bụ na mmụọ ga-achọ onye nwatakịrị obere nwa. Ife na-akọ m ga-achọ obere nwa. Ịma a sị na agadi nwaanyị na-aka nwa agbọghọ were enwe nkọ nke ite maka na o tewo o shiwere nri. Ọwụ na ịjụọ m ma ihe m ji agwa gị, hapụ obodo nne gaa obodo ọdụọ ga-abido ndụ n'isi. Ị ga aka ụdị mmadụ ọwụ nọọsụ na ịchọ ịba n'ime ebe a n'ime ya nsogbu adịghị. Mana ị hụrụ nwanne gị nwaanyị na nwa gị nwaanyị enyi gị nwaanyị nke ị chọrọ ịlụ, enwekọta ihe mere n'ụwa na n'ụwa ọdụ ga-abịa ka a namatakwa gị ọdụ. Ha mana ịnwụ na enweghị eme ka gị na-abịa nwe n'udo. Anaghị eme ya eme. Hapụgodo nke a. Hapụ ya mụọ maka m ga-esi wee mee ya. Mma ife m ga-eme banye nke a hapụ ya. Kezie ihe ndị nke ọzọ anyị sịkwa na m ga-agbalịkwa wee mee ife ndị a na-ejikwa ọfụma. Cheta nke ahụ ahụ maka mgbọtọ ọdụ. Ị hụrụ wee enwere ebe m ga-agwaga. Enwere ndị ọdụ chọrọ enyemaka m. Oge na-aga wee na-akụziri ha ofu ka nje na-akụziri gị ya. So ka m gaa nwede ndị chọrọ m. Chekwa biko kee aha gị. Ha na-akpọ m Nna. Ka ọ dịgodo ezi ọyị. Ịmanụ m na ọmụ a bụ Cheta. Ebe m ga-eje okwanụ. Cheta hapụ m wee nwa. Chi m, mana ị kwesịrị ịbịakwa ụgwọ isi m n'ahịa ka ọnwụ egbue gị. Chi m. Ka ihe chọkwara ime? Ọ gịnị? Ọ bụrụ ya onye m ka m chute mmiri biko. Mba, ga m ekpe ka imeri m nke a. Hapụ ya ka m mee m n'aka m biko. Obi m, ọgụ a na-ekwuzi ya. Kekwana nke m ga-esi n'ebe a na-ele gị anyị na-echu mmiri. Ụnụ ka ọ dị. Ọ dịzị ka m ga-abụrụ gị ajọ dị.
Ọkwa m n'oge na-adịghị anya ị ga-abụ n'onwe m. Hapụ m ka m chụọ mmiri o. Ama m. Ọ maka ihe ndị mmadụ ga-ekwu. Obi m. Ọgụ a na-ekwukwa ihe ndị mmadụ ga-ekwu. Ọ bụla ọsọ na ha ekwu na ọ gbasalụ gị ọ gbasalụ m. Ọ gbasala anyị. Ya ọ bụla ọsọ ha ekwu. Biko onye m ya o. Milioma. Obi m, ka ihe mi ga-emere m ihe ndị a niile. Ị na-ekwuzi ka ma na m fụ gị n'anya. Achọghịkwa m ka ọ kọọ gị. Achọghịkwa m ka enwe ife ya matọ gị n'alụ. Imeela obi m. Obi m. Sọsọ gwa bụ ihe ọma megoro na ndụ m kemgbe nne m ji wee mụọ m. Afụrụ m gị n'anya nke ukwuu. Ọ dị m n'obi. Afụrụ m gị n'anya karịa. Meela. Ịfụnanya ụmụ n'ebe ị nọ. Ụmụ ọkwanụ mmadụ ekele eke n'ụwa ka ekewawụla anyị. Ka ị na-echezọ ewe ihe m na nwanne nna m na nwanne m nwaanyị kpara ka ọgọdị ka mma m ya akọta m. Ọ gịnị ha? Gbanụ m ịma na aga m akọtanwu ihe, ana m akọtanwu ihe. Nsogbu adọ ka ngwa gị. Efu n'ụbọchị eke nke na-abịa abịa. Mụ na ndị ebe m ga-abịa ebu unu maka alụmdi na nwunye m na gị. Nke m? Oh. Imeela obi m. Afụrụ m gị n'anya kwa ịma. Mana ịfụnanya m nke m karịkwa. Ọ washi nke m ka ịmakwa. Ịfụnanya m nwere n'ebe ị nọ karị. Ọ washi. Ịchọ ka m gwazienụ gị na nke m karị. Gwa m. Ịchọ ka m gwa gị. Cheta. Biko lachitazienu. Biko nu. Hepụzie m hụ na onye ga-anọ. Biko. Ga-apụzinu m cheta. Gịnị ka mụ na gị kpara? Ọka ka isi hapụzie m gawa. Obi m na-ebe a. Obi m kekwa na ihe na-ebela akwa lekwanụ m ebe a lekwa cheta nna. Lekwa m obi m. Obi m mepe anya ya afọ m. Obi m. Cheta. Enweghị ihe kpọrọ ya ha ma ọ gwa ya okwu n'ụwa na ya anụghị ọdụ. Ị na-ekwu ị na-ekwuru onwe gị. Enweghị ike ịnụrụ. Nwere ihe ịma ihe na-akọ. Kemgbe ọnọdụ m ga-ebi. Kemgbe ọnọdụ a ga-ebi. Ka gwụgonu m achọ m ịfụ obi m kemgbe ọ ga-ebi. Ọnọdụ enweghị njedebe. Onweghị njedebe. Berụsọ nwụrụ anwụ. Ọnwụ gị na ahụ ọdụ metụkwa ya gị ọdụ. Ọ nwere enwe okwe. Achọ m ịhụ obi m. Achọ m ịhụ ya gwanụ m ya m ga-ebe biko aga. Akwụkwọ na ebe na-emetụ m n'obi biko gwa m ya ga-eme achọ m efe ya. Cheta. Achọ m efe ya. Ọ bụrụ nwụ gị. Nkwere na ndụmọdụ nyere gị. Cheta gaa obodo ọdụ dịka m gwara gị. Gaa bido ndụ ọhụrụ. Banye mmadụ n'ime. Bido ndụ ọhụrụ. Hapụ ihe na ị na-akwụgharịka na ka ozu akwa ha akwa. Itiri mkpu ala onye anụ ihe na-ekwu. Akwere gị gaa obodo ọdụ bido ndụ ọhụrụ. Ya ụmụ ihe m ga-eme ma hụ obi m ọzọ m ga-eme ya. Ya ụhala ofu ihe m ga-eme ma hụ obi m ọzọ m ga-eme ya. M ga-eje obodo ọzọ
ka mma n'ime nwa agbọghọbịa chọọ ife obi m chọọ ife ya m ga-eme ya kịta ka ị kwuru okwu ka nwoke ịbịagonu nyanwụ na ịmụtago ihe m na-akụziri gị obi bụ nsọ aṅụrị ebe ka ọ na-eje ọ gịnị eze mba kedu ebe ị na-aga ya ebe ka ị na-eji na-echi ntị o nsi na-akpa gị ọ ya bụ ihe fịara gị arụ igwe anyị ngwa ngwa jewe ozugbo jee nye ọka ịbịa n'ọrụ ya alụ erika mma ị sịrị ya gawa nekwa n'anya onye bụ nsiri ike hei mma mụ na gị makwa na onye eze mba awụ ịma na ọnwa aghụghọ ka ọ na-aghọ ihe ọ chọghị ịlụ ọrụ ebube tụba ọrụ ọ jee nye nsị pụta otinye aka anyị lụtọ ngwa ngwa nekwa anwụ ka ọ na-achasị ike mma na-alụkwa ama na ọ ga-abịaghachi ọ na-ekpe ọnwa ikpe ọgwụ ọnụ m ka m ji jiri aka m na-alụ ọrụ kwuwe nna ahụ kwuwe nwatakịrị ga-anọgide pụọ dịkwanụ mma hei nwee maka o ndewo imeela o biko ewekwala iwe o afa mbọ bụ nneme ka m ga-akpọ gị ana m agwa onye m na-amarọ onye ọwụ afa m ma ọ wụkwụrụ na-akọrọ onye m na-amarọ onye ọwụ ihe gbasara m karịsịa mgbe onye a gwara m sọsọ afa ya wewele iwe o egbula m egbu iwe gị dajụọ abụ m onye eze agụ na Agụleri abụkwa m ofu nwa na afọ nne m na nna m anwụkwana ewu ndo o ndo ọ dị mma afa m bụ Awele abụ m nwa Maazị Okonta nna m so na ofu ndị ama ama n'obodo a ọ dị mma ebe agwago m gị onye mbụ
biko m ga-eje ka m ga kpatara nne m nkụ. Ofu ihe ọzọ. Nwere ike iso gị wee jee. Mba o. Ị ga-eso m. Ama m onye iwu. Ị ga-eso m o. Biko ka njebara chi ojigo. Ka ọ dị. M ga-afụkwa gị ọzọ. Awele. Ebe kiri mgbe nji wee lute ebe a ekwe n'anya no kiri ebe Ebube nọ ebe mama m nọ kiri ebe m esi onye nọ nso onye nọ nso Elehe mekwurenu. Elehe jigi kambo okuta ana m ebe a na-eche gị. Wee gbawa m n'anwụ. Elehe mere na iji bịa n'azụ. Uju ewezila n'iwe o. Uju mgbe m nọ n'ụzọ na-abịa. Afụrụ m okorobịa si na o si ezi agụ na agụleri. Wee kwụsị m na-akpasara m nkata. Ịgwakwa gị eziokwu, nwokorobịa ahụ yiri m ezigbo mmadụ. Ihe mere na iji gbawa mụnwa Uju nwa enyi gị nwaanyị n'anwụ nọrọ ebe a na-eche gị na ọ na-akpa nkata gị na nwoke nna amaghị ebe osi. Nsogbu adịghị ka anyị gawa. Uju chee nunu. Hai! Ka eji ewezi iwu taa. Ọ bụ chọọ ka m kọchara gị akụkọ ihe mere. Anọ m na-ekwu na ịbịa n'azụ oge. Oge anyị kara iji baa n'ime ofe wee chọta nkụ. Ị na-asị ka anyị nọrọ kpọwa nkata. Nsogbu adịghị. Gwazie m ihe mere. Idina goni ya. Ewo! Uju! Ekwukwala ntụkọ okwu ahụ ọzọ. Akpasukwala m iwe biko. Keke gịrị ekwu ntụkọ okwu ahụ ihe a. Ekwula ntụkọ okwu a biko. Ka ihe wediri m, ka ihe iche na nwụ. Adịghị m ka onye dị mfe nweta. Adị m ka ya. Amarala gị. Ebe ị ga-aga egbucha oge gị na nwoke ele ihe na-akọ. Biko akọsa ntụkọ akụkọ ọzọ biko. Uju ya. Gwakwa gị eziokwu. Afụkwara m nwoke a n'anya. Eziokwu. Obele. Hey, ifu nwa okorobịa. Ọ mara mma ka nwaanyị. Ụmụaka. Anyị ma na nduka nwoke a na-agụ m agụrụ elu iwere ka di m. Ya wụ na ọ na-amụ nwa anyị adị ka anyị. Ịma na. Awele efuola ya. Nwoke ị na-amarọ. Nwoke ị na-afụtụbeghị mgbe ị maghị ebe o si dapụta. Ị nọrọla ebe a na-agwa m otu isi hụ ya n'anya, otu o si emekwe nke a mee nke ọzọ. Awele, isi adịghị gị mma. Ka anyị gawa. Uju. Uju, ị na-ekwuzi ka ọ wee mara ọzọ yi gị nwaanyị. Nwebekwe mgbe m gwara nwoke a na m fụrụ ya n'anya. Ihe nji ekwu nduka ya maka na ọkwa gụwa ka m na-akọrọ. Ekwu m na ị gwara ya ụdịka ihe a. Enwe mgbe m ji kwuo ya biko ka anyị gawa. Uche na mara ka otu si akpa agwa mgbe ụfọdụ. Ịkọta na-ewe iwe na-enwe isi n'ọdụ. Akọsị na nduka akwụkwọ. Hụlanụ ọkwa m gwara gị na ihe a
eze mba meka n'ugbo wa aghụghọ ka ọ na-aghọ ya na ọ chọghị ịrụ ọrụ ugbu a gwazi m ka ebe ọ nọzi. Ebube ị na-ekpesa ka ofu ụkwụ aka ikpu n'ọnụ kemgbe na-ekwe na-atụnye emi na-atụnye ụkwụ na-atụnye anya ozugbo ọkwa m sị gị rapụrụ m ya o jesi bata ka mmalụzi nwụzi okwu nkwụ. Mma m ga na-ekwukwa ihe a na-ewe m ezigbote iwe ka otu nwatakịrị m tọrọ atọ ga-esi rapụ m n'ugbo ma ọrụ dịrị ya n'ugbo bịa bụrụ nkụ a ọ ya nwa kwesịrị ịbụ nkụ a o wega m ezigbote iwe obi adị m mma. Ị ga-anụ nke m na-ekwu mma rapụ ya o jesi bata ọgwa m ebe o si ọkwa n'ịnwụ na apịa ya ga-alụcha anụ ka ọ batanụ ọkwanụ m ebe o si mma n'ezie ya ka ọ na-abịa ka alịka hụla m ọ ga-akụ iri ebe ka isi esi m n'ubi onwere onye mfụ nnatawa. Ezemba ịzaba ajụjụ a jụrụ gị ka ebe isi abịa ahịa ịdaga ogbi ekwuru m ya egwu ịnụla ya na mma. isi gịnị arụ ọ dịkwa gị ọ na-adabazikwa ma ọ na-adaba. ngwa gee ntị tupu m banye n'ụlọ pụta imepe ọnụ ozugbo tụọ ebe isi ọkwa ime gị ihe dị gị n'obi mpa mmadụ na-eme ka ụmụaka abịa maka iri nọrọ ebe nka mma pụta nwere ebe nna aga ịmachaghị ihe ọfụma. Mma biko mee ọsịsọ biko agụụ na-agụ m bute m nri ị ga-afọ oge bute m nri onwe ihe na-alụ ka ihe iji wee bụrụ gị onye tụrụ m atọ ịma hụkpu nwaanyị ruo ife m ahịa arụ. mma biko mee ọsịsọ ana m eche nna m ndewo ngwọma ndewo nne m onwe m ọ dị nnọọ mma nna m. Nna m biko enwere ofu nwa agbọghọbịa m fụ oge m na-abịa afịa bụ Awele dịka o si wee kọwara m ọ sị n'ebe a wee ebe nna ya ọ sịkwa m na ọ na-eji ịchụ nkụ m bịara ịma ma ọ lọtago. ife okwu bụ eziokwu mana ọ kabatara ọjọdịgbo mkpa eziokwu. Nsogbu adịọ m ga-abịa ka m lawa m ga-echi atakwa azụ. nwa m nwoke ọma nwoke dị mma nsogbu adịghị naba abata m ga-agwa ya na ịbịa bụ nna ikolobịa oyibo nekwa n'anya ụbọchị gị ma mma nne m. ọ ga-ama mma nwa m daalụ daalụ sọ nwa m jee nke ọma ọkwa ị ga-abịaghachi nụ nekwa n'anya unu ama nwe ndidi tupu na amanye ọ bụ gịnị ka nna m ịmụ onye ọ bụ ọ na nkwa afọ ụzọ ikporo isi nna ya si na ikporo isi nwere anya na-abịa iji afọ nekene ụlọ nwarịcha nwa nwoke kwụzuru akwụzụ ifuru ọkpọrọ akpọ ịnere ya akpọla dị ya n'aka nna anyị ụdị ụmụaka ụdị nwoke dị otu a ka nchọkọta na-achọta wele nwa o afụkwa m na anya anyị dịka ọ dị n'ebe nke a dịka nwaanyị nọ onye ama nwa nwoke a ụdị njem kafa na-abịa rụkwa nke a na-akpọ ebube yọsịla anyị ka nwaanyị biko biko nna m mkpe m na-eji akọba m Akụnne ugboro one ka m kpọrọ gị Akụnne ife na-atọ ụtọ na-egbukwa egbu ji mụ na ya na-abụ n'eli ọ na ọsọrọ ụsọ ọ na-egbu mụ na ya akwara m ife a ife na-asụsọ na-egbu egbu otu anya na-eke na-abụ jikiri isi eji ogbugo
ka ọ nọ. Ebe onye nọ? Ebe ka nwanne gị nwoke nọ? O tebe aka ọ pụwara. Kedu na ụdị nsogbu dị ebe a biko? Gịnị ka m ji si kote? Nna, biko, gwa m eziokwu. Ịma na nne gị ka mbụ. Onwe ife eze mba ka ọlụ gị. Ife dịka ife zụlụ eziokwu yelụ gị. Biko nụ. Mba, mma, onwekwa ihe ọ gwara m. Mụ na onwe m, ọ na-agbagoju m anya otu o si agba agwa. Mma m, onwekwa ihe mma maka ya. Atọ m. Mma biko m zenu. Ịma otebe aka isi ugbo bata. Enyezi n'onwe gị nsogbu maka eze mba. Achọrọ m ịbịa chewe oke uchiche bịa nwewezi ọbara mgbali elu. Ọ naanị gị ka enwezi. Mma biko, ọ ya ka mma ka ịbanye m ụlọ rigodo nke wuo nri wee zuo ike. Biko nụ mma. Gịnị na-eme nụ biko? Daalụ nwa m, okwu nkasi obi gwa. Ụmụ ọmalịcha nwa ikolobịa bụ so mma chọtara ị n'ebe a tata. Onye ka ọ bụ? Mama, nwa ikorobịa bụ so mma chọtara m. Ọwọ gwara gị afọ ya? Ọgwụgwa, ọ sị na afọ ya bụ cheta m. Ọ bụ Nneme. Ọ bụ m na-eme? Onye ọ kpọrọ afọ ya? Ewo, ọgwa nwa okorobịa fụrụ n'ụzọ ebe m gara ịkpata nkụ. Ka ego si matazi ebe m? Onye gwara ya be m? Ogwe chọrọ gwe bata na be ma. Nke a gosi na ọfụ n'anya. Na ife gị dị amụ ọfụma. Mana nwa m, ka ndụ gị dị ka nne mụrụ gị fụrụ n'anya. Ifuko nwa ikolobịa, achọrọ m ka ọ pụọ n'anya ya. Achọrọ m ka ijidesi enyi ike ọfụma. Jidesi enyi ike maka na ụdị mmadụ nchọkọ ọnụba anyị. Mama, anụgo m ihe ikwu. Afụkwa nwa okorobịa n'anya. Mana achọọ m igosi ya na mfụrụ ya n'anya. Achọọ m ka ofu m ka onye nwoke na-ahụ n'ahụ mụwụ onye dị mfe nweta. Achọọ m ka ụbụ ụzọ zi m ịfụnanya tupu m zi ya na mfụkwara ya n'anya. Okwu ọrụ ya ejugo m afọ. O juru m afọ, o gosi m na enwere m nwa nzụrụ azụ. Nsogbu adịrị ya nwa m, otu anyị si kwuo dị mma. Mana ka ngwa dịka nne mbụ chọrọ ezigbo ife maka nwa m. Achọrọ m ka imekọtasị n'anya nwa ikolobịa pụọ. Achọrọ m ka ịnọdụ n'iru oge ọbụla ka anyị nọdụkwa n'iru gị. Maka na achọrọ m ka o funarị anyị. Onye nchọkọ ọnụba anyị dịka mkpụrụ. Achọrọ m ka ọ bata be m n'ụba anyị. Nne m ọma, ọmalịcha m. anụgo m ife ikwu. Ka nje ka m gaa ụwa arụ, o nwekwara ike ichi ya azụ. Achọrọ m ka ọfụ m. Oje dozie onwe ya ọsọ, dozie onwe ya, dozie chacha iru ya ọfụma o nne. Na Chukwu akpatagolo m onye nchọ. Ọmalịcha ikolobịa. Ọma mma m. Nna m, ịgba. Akpọrọ nọdụ ala. Awele. O nwere nwata nwoke chọtara gị n'ebe a oge ijere ịkpa nkụ. Ọ sị na afọ ya bụ Ọbụm na-eme. Ọkwado ya? Ọbụm na-eme. Biko achọrọ m ka ịkọwalụ m onye bụ nwata nwoke a, ebee ka o si? Nne m ọma, ịgwakwanụ m na nna m na ọ bịara. Nwa m, o mere n'obi. Ọ mụ na ya na anyị na-eli nri, anyị na-ata ji, ọ wee bata bụ na bụ nwa ikolobịa. Echezọ gbayalụ nne ya. Nwa okorobịa ahụ bụ onye ezi agụ na Aguleri. Gaa ka ị matara ya. O tebekwa aka. Mana nna m ga-eme ije ajụ. Ya bụ majụna. Mba sị na majụna ka nwere onye ọzọ bụ nna gị. Anyị ga-ajụ ọ dọrọ njọ. Onye ma mara ọzọ bata okwu n'ezinụlọ na-ajụ asị gị sị mmadụ na onye ọ bụ. Ngwa ka anyị ghara ịjụnụ. Jụba echi ụnụ asị na m adị alụ ọrụ m. Onwe ife melụ gị echi asị na m alụrụ ọrụ m. Ọrịa. Nna m ọhụrụ ya, nwe nsogbu dị na-eju. Ọ dịgo mma. Jee mebe ihe ị na-eme.
emesịa ka anyị tope ya bụ okwu. O nna m imela nne m ọma ka ngaji chapụ esibe onne m ọmalicha m hei ọ n'anya ọma mma di m ọma kwefu ada anya ada mụ na nwatakịrị amaka ife o nwee nnukwu uche ụdị sopụ agbọọ obodo anyị aga ije na-adịrọ mma ọ na-ene anya ọfụma tupu ọtụtụrụ ikenele ka o si wee nyochachachasịa wee rata ọmalịcha wikilobi arọdị na ama chiki ọ bụ ndị a na-afụ n'iru ahịa Ebube Dike ikilobi bụ sọ mma. Ezemba kemgbe ka m ji enyo gị ife na-emedoro m anya gịnị ka ị na-ezolu m Mama nwere onwe Ebube nwanne gị nwoke makwa na onwe ọ bụrụgoro na enwere anya ọ bụrụ na ịkpụrụ isi ọ gịnị nna biko gwa m eziokwu ọkwa mụnwa bụ nne gị ife na-agwụrụ nne mụrụ gị n'afọ onye ka ị ga-agwa gịnị na-esogbu gị mama nwere ma gwenụla ya ị na ha ajụ ya ọ sị na onwe ihe na-eme ya apụ na-enye nwoke oke nsogbu onwe ihe na-eme ya o kwuole ya karịwo nke bụ nri tupu ọchịchị oyi ịtakwara m ụta maka na onye ụnụ ya na-agba ọkwado atụrụ a na-achụrụ nta oke emenụ nke njiburu nne isi na ọ nwere ọ dị mma ihe na-eme dị m eme o nwenetara ihe na-eme m mmelụ nne m na Ebube nwanne m nwoke ji afụlụ m ka ajọ mmadụ chelụkwa Ezemba ebe ajọ mmadụ ma bụ nwe na ajọ mmadụ a na-akali akaligo m ebe ajọ mmadụ ife a na-agbagwojusi m anya nwere karịa ife na-eme kelekwanụ m tupu iji ọmụ mgbanda iweliwe biko gbaghara agwa m ụtụtụ ọma nwanyị mara mma ka mmụọ mmiri kekime adị m mma kekimekwa adị m mma gwasazie m ajụjụ m jụrụ gị otego aka ị na-ebe o tetogokwa abịara m nnọọ ka chi foro nchọ nnọọ ka m bụrụ onye izizi ị ga-afụ ma iteta ime na ụtụtụ ọma nna m ụtụtụ ọma nne m ụtụtụ ọma ọgụ eze gịnị ọgọ onye bụ ọgọ Akụnna onye bụ ọgọgụ maka na ama na enwere m ọgọ ọbụla
nwata nwoke a bụ sọ mma ọgọ m. Ọ na-akpọgọ gị na akpọ ya ọgọ gị na gị n'imerụ. Okorobịa bụ sọ mma chụtala nwa m n'ụtụtụ a ka nsili ya. Ụtụtụ ọma ọgọ m. Ya bụ na ikego nwa gị dinu. Mba, Akụnne ikego nwa gị dinu. Anwakwa m mmanya. Ị ṅụrụ mmanya, ị ga-aṅụ, ụmụnna ga-aṅụ onu anyị. O ikego nwa m ndị n'azụ m, ị gwarọ m, ị ga-afụ ya. Akarakwa m Mba nụnụ. ife ma bụ na nwa ikorobịa ma mma. Ụmụnna ga-anụ ya anụ, ọkwa inwego. Ka ihe ị chọrọ n'ebe m nọ? Ka ihe ị chọrọ? Awele ị mara mma dị egwu. Legodo arụ gị niile bụ sọ mma. Awele legodo anya gị. Anya gị dịgazi m anyanwụ ụtụtụ. Ị mazie mma dịka mmụọ mmiri. Ọ bụ m na-eme. Kedu uru okwu ọma niile na-agwa m ga-abara gị? Kedu uru ọ ga-abara gị? Ka o wee gwasịa m okwu niile a, eru echi gbarapụ m. Ya bụrụ m ihe abụmọnụ na m ga-eme ihe dị ụtọ. Awele mma mme ya. Ọ bụ m na-eme. Biko gwa m ka ihe ị chọrọ n'aka m. Gwa m. Achọrọ m ịfụnanya gị. Achọrọ m gị n'ime ndụ m. Achọrọ m ka ị bụrụ nne ụmụ m ga-amụ n'ụwa. Biko. Bụ m na-eme. Ka ọ ga-esi nwee isi ihe i kwuru ugbu a. Maka na amarọ m ihe ọbụla gbasara gị. Onwe ofu mkpụrụ ihe mma gbasara gị. Amarọ m ebe i si bịa. Amarọ m nne na nna gị. Amarọ m ụmụnne gị. Onwe onye ọbụla mma. Ka ekwepụgo m na nne na nna gị nwụrụ. Ọrụ onwe ihe ọbụla mma gbasara gị. Karịsịa ose afa gị. Onwe ihe ọbụla mma. Ọ bụ m na-eme. Awele, n'oge na-adịghị anya ị ga-ama. Ofu ihe m chọọ ka esigodo m si m na ikwego m. Hapụzie m ihe ndị ọzọ. Otu isi ekwu ukwu gosi na ịbụ ezigbo mmadụ. Mana achọrọ m onye ga-agbawa m obi. Awele, mma mme ya. Biko. Ọ dị mma. Afụkwa gị n'anya. Afọ gị n'anya nke ukwuu. Site taa gawa, ị ga-abụ dị m n'obi. Awele, imeela. Eziokwu dị na ya bụ na anụbeghị m ihe dị ụtọ kemgbe nne m si wee mụọ. Enwe ihe m chọrọ isi gị. Eziokwu? Ka ihe ọ? Nnukwu ọgọ, nnukwu ọgọ. Gịnị? Awele. Ịkwa na-ahazikwa. Dimkpa be anyị, nnukwu ọgọ. Ọkwa gwara ọgụ na ya bụ ihe ọ ga-emezu. Iji ọma ka ị bịara na be m. Akụnne. Ị na-afụkwa ife ọgọ anyị wetara. Onye bụ ọgọ? Ya gị na-asị onye bụ ọgọ ma ebube chọrọ ịnụ Awele ịfụrụ ife o wetara. Ọ na-abịakwala ịfụ afere were isi une wee bịa. Ebube chọrọ ịnụ Awele ya ka eze yi niile menyegide luo na agbada gị. Iji anwụrị maka ofu isi unele. Ọ nke anụ aka isi na akpọrọ ebe ịnụ Awele nwa m. Ọnya ka ị na-akpọ ọgọ. Ọnya dịka nwaanyị. Ọnya ka ị na-asị na ga-anụ nwa nwaanyị. Nke a debela iru n'obi ka nwaanyị. Nwaanyị kpọrọ onwe ya nwoke. Ka ị na-asị na ọ na-abịa ịnụ Awele ọmalịcha nwa m. Ị na-akwado ịnụ nwunye. Ana m ajụ isi onwe oge iji akwado nkwado ịnụ nwunye. Ọ na-akwado ọ bụrụ m. Ị bụrụ nwoke. Nne. Onye bụ nne. Nne n'ọnụ ya ọzọ. Ị gwa m ma nne nke ya ọ nọrọzi ya. Gwa na ife a na-ekwu na ife akwụ kịta bụ asị. Gwa m na ọ bụ asị. Gwa ọ bụ asị.
akwara nga asa ga atụ amato o ya ko wala fo fun Nne mo ka ihe na-eme ebe gin na medu na no nke si no nwoke na kwale be inu nwaanyị kwụ n'iru m si no nwoke no ya na kwale bibia no nwele nwa m na eziokwu Ebube isi na ị chọrọ ilu onye Ebube o nwere mgbe mụ na gị kpara nkata na m ga-alụ gị lekwa na umeshisho awele ịtala shi o Ebube ya wụ na ote ede na agwa gị na mụ nwa wele ga-alụ gị ikwete mmiri ji chara ụkwụ gị mmiri bata na-esi n'ụlọ nna m ịkọ nsha juru gị ọnụ Ebube ebirikwa anya ka m gwa gị ihe o ji dịka onwe mara gị na-eme n'obodo ahụ na nji gị na-egbu oge eji gị na-egbu ezigbo oge ka m nwee ike fụ nwoke ahụ ga-amasị m nwoke ahụ bụ ọdịm n'obi ịnụ ihe m na-ekwu ya wụ site taa gawa mgbe ọbụla m ga-ahụ gị n'ezinụlọ nna m ihe m ga-eme gị Ebube ịmakwana m tọrọ gị Ebube adị mma na ose n'ọnụ ya pụta kwanụ m anya anwụọ m mgbe ndụ n'nwaazị awele ọ gị na-ekwu ife akọ nwe mmụọ nọ gị n'ime awele kezi ka isi wee chọzọ ka gị na nwanne m nwoke ka unu si egwu egwu iwe ga-adị n'ọkọ ka ngosi gị kapasị fana gị ejiri pụpụ ụmụ ebe a onye ka na-akwado bibi ekwuru na ala na-apụ n'ọbụla eziokwu ife na ala dị ndị a n'isi onye ka ma apụzi aka ije bido nkịta ala eze mba ọkụma n'isi adịghị gị mma akụma na ịgbawala ara ihe ogbu mepere ọnụ gaa na-eshi puu kwuo onye jụrụ gị ihe ị na-ekwu ugbu a ma ọnụ gị na-eshi ushi ịmahụ ngwa shi na ebe apụ n'ọsọ na gịnị nrapụ gịnị adị nke ka onye ọbara dị n'arụ kwunyere anya na-alụ ọrụ m n'ọkụ ka m na-edo alụ ka ntụ ya dị otu a mkpụrụ ụnụ na-abụ na-akụ n'ezinụlọ a ga-adị ndụ amalife ọ ga-amụta ekwugokwe m fesara ikwube onye ọbụla nwere ọnụ dị ndụ gị na-ekwu okwu ifesara onye okwukwe ọ bụrụ ma okwu gbasara mụ na nwa m nwaanyị ka anyị na-ekwubogasị ka ya asa m ọmalịcha nne m ọrụ m isi je nne m ịmakwana mụ na ejikọkọ aka ka di na nwunye na-emere eme ekwekwuru m ọbụla na-eji okwu na chi tọmapele gwagoro m ife dị n'obi nwana mma ka ọrụ m akwụrụ m egwu nwa m nwụsịrị ọ na-enwu dịka ugogbe nnegide ya na si na enenebe ejere ọrụ ka nwa ya bụ gwagodo m nwoke ga-atụkwasị anya n'ebe ị nọ na-esi anya anya gafere ọ ma akwụsị ọ bụ n'iru ka esi n'ebe anya ichụzụla ichụzụ esizie n'azụ ewo nri dị mma nri arasịla dị mma ga-eli eli Ebube zukwa n'ike kedu ife ị na-echegbula onwe gị ị nọ n'ebe a na-echekasị onwe gị nwata nwaanyị anọrọ na biya na-ekpoli ndụ kedu onye anyị na-ekwu maka ya agadi nwaanyị ahụ ịmakwa na onwe ike ọwụ na chi gị akwadoro na gị na ya abụ di na nwunye ị nọ n'ebe a na-egbu onwe gị ihe chọchọrọ nwaanyị ọzọ ụmụ nwaanyị karị December. Ọ fịara m arụ ikwete
na wele ji ọnụ ya wụ ihe niile ahụ kwuru n'iru nne ya na nna ya. Ọfịa ga-abụ ikwete okwule mana ikwetego ọ nke a na-ekwu okwu ebe a kịta ikwetego bụ na ikwetego. Onye gwa m na nwata nwaanyị ahụ eme ife dị otu a mma ekweli nchetacha ka unu si amachalị ka nwee kpọ ọ chụrụ ka n'ukwu isi ọ chụrụ gbu na na-egwughali egwu akwa nsoro unu achụ achị mazụ. Amara m na ọ ya eme ife dị otu ahụ nke a kacha wee wute m. Unu na-eche ihe ị hụrụ ebe ebibe ọnwụ nọ iji kwete na ọnwa ya nwa ga-alụ gị. Ele ihe ọnwụ ị hụrụ ebe ahụ ọ nọ naanị ha. Ka ị ga-esi ahụkwana ihe m hụrụ n'ebe ọ nọ? Afụrụ m ya n'anya. Uju biko wepụrụ m ọnụ na ihe gbasara Ebube. Afụrụ m Ebube n'anya karịsịa maka na Ebube obi ya dị ọcha. Ebube nwa onye nwoke m fụrụ n'anya mma na mbụ n'obi ọfụma. Kwetesikwa ike na Ebube anya agbawa m obi. Ya na ikpebigo n'ime obi gị na gị na ya ga-ebi dịka di na nwunye ruo ndụ ebe. Ekpebigo m na m ga-alụ Ebube. Mụ na ya ebiri n'ụlọ ka di na nwunye. Ichetụla echite ihe gbasara afọ ole ọ dị. Ichetụla ma ịtọkwanụ ya gịnị ka ị ya eme. Ichetụla dịka ihe ahụ. Uju, ị na-atọ m ọchị Uju. Ọ wụkwaghara na ihe o ji wuru nwoke na-arụ ọrụ ọfụma. Ihe ọ bụla gbasara ma ntọrọ ya ma ọ tọrọ m ọ gbasadị m n'okwu a. Ị na-anụ ya? Eziokwu. Awele, ị ma na mmadụ kọrọ m na gị nwa Awele ga-ekwu ụdịka ihe ị na-ekwu ugbu a ma nkwetekwa. Ọ ka mmadụ ibido kwetewe ya Uju. Ọ gịnị dị na-eme dị gị Uju? Ọ ka mmadụ ibido kwetewe. Ọ ga-erugo mgbe ị ga-eji na-akwado m na ihe ọ bụla gbasara mụ na Ebube n'obodo a. Were ya nwayọọ. Ọ maka ihe dị gị mma ka m ji ekwukwa. Ebube dị m mma. Wepụrụ anyị ọnụ Uju. Ọ gaghị ese. Gotekwa m ihe anyị gwa m. Ewo! Eze mba! Ka ihe m na-asa anyị na-eme? Eze mba! Eze mba! Ke ifu nọ n'azụ fem. Eze gasị olu nke nlegharị anya. Ebube! Kedu ihe mere na ị gwara m na eze mba na-eso anyị? Ka ihe mere na ị gwara m? Asam biko agwakwara m ya si alaghachi azụ ya ọjụ. Iwe wela gị ebe ọ bụ na o so anyị rute ebe a ọ ya dị maka ịhafụ ya ka anyị gawazie. Ịma mụ na ya na-adịzi ka anyị ji ma. Legwekwa anya ihe nkwa hapụkwa ya maka gụwa o ma ọ nwụrụ ya ekwekwa m. Taa! Echi ọnụ. Asam ka anyị gawazie. Abịa ọ na-ezuzu na-achịrị ihe dị ka ọ dị njọ nwanne m nwoke anọ tụfịa akwa ilele ụwa n'ọnụ lezie n'elu ma nkịta sokwu nkịta sokwu. Aga m n'ime ọhịa nnukwute ọhịa wee chọta nka. Na-atọrọ ụtọ na-ekwe n'anya n'okwu nekwe mmadụ na-aba anya unu ebe a were unyere na-ekpoli ndụ nọ n'ime ụlọ na-ata alụ ugo Ebube ọ dịnụ mmanụ. Aga m anọ ebe a na-afụ otu isi akpasị nwanne gị tọrọ agwa ọjọọ. Ọ dịrị ọnụ mmanụ. Ekwesịrị na-akpasị agwa ka onye tọrọ mmadụ na-eleti ya anya. Biko chi gị azọọla gị na asa m ekwuchitụla gị na-eke isi ya dị. Ngwa bịa were isi anyị uwe ofu ọ na-ekwo gị nwee ka ekwo gị si wee dị ekwo mụnwa nwee ka ọ dị ko eriri bịa were mma ewenụ were oso ka ga-awụ were ofu ebe na nna nni otu a nwa arụ gị niile ọ na-amanya mma edozi alụ
ga-atakwa m azụ ya onna. Ọ na-enye nwa ọbụla. Ndị na mmiri ema apụta mgbe ekwalụ m nnu nwoke nwaanyị. Ọ na-eme gị iso ya na Ebube, nwanne gị ụka na-akpọ mmadụ amụ eziokwu. Otu ahụ ọ na-eme ka enwe. Apịa onna, dị apịa. Nna nye m. Nna, kemgbe ị ga-abịazi fụ nne na nna m ka mara gị si wee kpaa. Asam, m ga-abịa lelee n'oge na-etere aka. Mana ịma na ka ihe ụwa si dị, nwoke na ife a na-eme ọ dịka a na-emerọ. Mana m na-agbagodo mbọ ka m nweta ya bụ ego. Nwetacha ego mbịazi bịa afụfa. Ịma na aga m agba n'aka bịa afụ nne gị na nna gị. Eziokwu gị. Aghọtara m gị ọfụma. Ọ na ndidi a inwe karịala m ndidi a. Achọzi m inwe ndidi ọzọ. Achọzi m inwe ndidi. Ọ na-ama m n'arụ ka m buru ngwongwo m bata ebe a. Ka m na gị biri ka di na nwunye. Ọ na-adọ m n'ahụ taa. Ọgwụ otu ahụ ka o si na-adọ m kwa izu. Eziokwu. Ngabịa ne. Ebube, amarọ m ihe melụ obi m ji na-agwa m na o nwenatala ive ime nwatakịrị a o ji wee nekete wee kpọọ gị asị maka amalụ m onye bụ Ezemba, onwe ihe mmere awụle. Onwekwa ihe mme echeta na mmere ya. Ka m bịakwa Ebube. Amakwa m na ọ bụrụ maka azụdala ugbu a na-akpawele ka ị na-eche. Ibu kọbọ bụrụ n'ego. Nwanne nwanne mama, ka ọ na-ebe agbakasịrị arụ. Onye gwalụ mgboro na-echi Igbo eke. Ebube, gị nwa nnọbala anyị wee dọọ aka na ntị si gị pụta n'ụzọ adịrọ. Onye gị na-abụrụ ugboro ebe ka ọ lụrụ gị na ya. Ị na-akpali onwe gị. Marapụ m aka. Ka m jiri ndụ mee ihe ọsọrọ m. Mba afụgo m ife iji ndụ gị eme. Ngwa n'eze na awụla bụ ihe na-asọ n'ọnụ. Mma hapụrụ m aka ka m jiri ndụ mee ihe sọrọ m nsọ ga. Ngwanụ n'eze ya o jide gị ile gị. Ọ dị esi n'ala. Anyị na-akọ n'elu na-akọ n'ala. N'ọnụ ọrụ gị chee maka awele. Ibe gị nọ. Ndị otu gị nọ na-eche ka esi akpata ego. Ka esi abụ ulu ị nọ na-eche maka awele. Hapụpụ m asọ n'ala. Iwu akpụ. Mma onye ahụ ka anyị si afịa ọya abazikwa uru. Mma ọ bụkwa nna na onye anwa na ọya apụ n'ụlọ a ka a chọọ nwaanyị nụbatalụ m. Mechọrọ ọnụ. Ma na-ekwu ka na-ekwu. Na-efili ọnụ lelele gị. Ọ na-ekwu akụchie m ọnụ. Akụchie m ọnụ nụ. Ọmụkiri agwụ. Onye. Ọmụkiri agwụ. Onye ka m ga-agwa okwu nwoke wala n'anya. Ị mara onye ngwọ. Ya na emesịrị ọrụ gị onye m ga-enye arụ m. Obiọma dịkwa m na ọ wụrụ Ebube efulefu ahụ ka m mesịrị nye ya. Obi ju m n'ọṅụ. Imela. Daalụ. Obum, ka ihe ọ? Onwe ya Nneọma. Ọ dịkwa na mma? Nneọma onwe ya. Nneọma onwe ya. Obum na-eme? Ị kpọrọ m Nneọma? Obum na-eme? Ị kpọrọ m aha nwaanyị ọzọ Nneọma? Obum na-eme? Ị kpọrọ m Nneọma? Ka ewu Nneọma? Ka ewu Nneọma? Ka ewu Nneọma na bụ niile manya? Weda obi no, weda obi. Weda obi. Ọkwa nkwere ka m na-ekwere ya. Kewara ka m ga-esi wee kpọ gị aha nwaanyị ọzọ. Isi ọ dị ọmụmụ m na-ekwere. Ọ nkwere. Ndo etinyekwala ya n'obi. Biko. Ọ dị mma anụgo m. Anyị niile wụ mmadụ.
mgbe ụfọdụ anyị na-ekweri ọ dị mma ọ dị m n'obi ịdịgo nkwadobe ka nye gị onwe m kekwanụ nwoke ga-elecha gị anya na mma gị niile o chekwa ka a jụọ ya na ọ dịghịkwa nkwado adịghị m nkwado isiokwu hey bịa ebe anyị na-aga ma ọ bụ maka onye nke agbala ajị onye awụlọ nụ nwoke kedu ka onye ahụ esi wee nwoke a na-eme ka isi eme zanụ ma akwa gị ka nna ajụ nwoke a na-eme ka isi eme na-emezi ka akwụkwọ nri eche m ma ọ gị nwa bụ ihe gwa m si m nsoro omume gị na ị na-eme ka nna anyị nwụrụ anwụ na isikwuru ike ka ya mana na-ene omume gị edezi aka ụkwa ịdịzi ka ụkwa eze ma ị na-achọ ịgwa m na m bụ efulefu ma ị na-anụkwa ya chelu egwu ka ọ na-egwusa gị egwu ka ọ na-egwusa nọ gị mmadụ na-egwuru ọkwa egwu uche ọnụ na-egwu ka ị na-egwu adị m agbali egwu gbasapụ iru iburukwa nke a tinye n'obi ka oluwe imiri ka yọbasị ya eze mba kpachala anya gị kpachala anya ọsịsọ ozugbo adị m ka nna m jiri oji kpaa ji ma mma nwoke na-acha ka ana m acha ka mma anyị ozugbo anyị na-acha ka mma anyị na-emezi ka nwaanyị ọmụnwa ọ sị na nna-eme ka nwaanyị na-esi anụ onye awele si ọ dị ka nwaanyị eji gị wee ficha ike eji gị wee ficha ike ọnwụ onye awele ekwuru ọmụma kwuru nke ahụ ịma ihe ewu okwu akpọrọ gaa wele ka ọ gịnị ka a na-akpọ gị gịnị ka Ebube nwa m nwoke melụ gị iji wee dọbịa sị ka ị dọgbuo mama amarakwa m ihe na-akọ o ka esi ma ihe na-akọ mama amarakwa m ihe na-akọ mụnwa ka ị na-agwa na ị mara ihe m na-akọ ka esi ma ihe m na-akọ kedu ka ị ga-esi ma ihe m na-akọ ekere ibili achị dị ka gị ofu nwoke a na-ezuru gị ị na-epio piom achọghị n'ubi ọga n'ọba ifele megbuo gị mama maka na ugbu a ka m ghọtara ihe ị na-ekwu ewo ya wụ na maka nwa gị nwa aparị ga hụ Ebube ka ikwe kwụsị m ebe a nwoke nwaanyị ga ahụ ị dọsara n'ụlọ ka ikwe kwụsị m na-akpọ m ibirachi mama hey mama ị hụrụ Ebube onwe ebe ọ ruru mụrụ Ebube o onweghị ebe ọ ruru mụrụ Ebube ihe ọ dị dịka onwe mụrụ Ebube na-eme n'obodo a mụ na m jiri ya na-apịtọsị na mụ ya na-ebigharị akawo eji m ya na-egbu oge na-eche mgbe ezigbo nwoke ga-abịa ịfụ m ezigbo nwoke ahụ abịakwala n'ụfụ m wa ọbụ m na-eme m nwa gị nwoke wee Ebube awụgo ihe chefuru echefu kọrọ nwa gị aka nwa bụ nwoke bụ Ebube awọrọ gị ihe chefuru echefu ụta adọkwala nọ gị o wee fisala anya ijiji wee baa anya ikpe amarakwana ọkụkọ na nne ya yebere oye Ebube awọrọ gị ihe chefuru echefu afụ niile Ebube taa n'isi gị ihe niile Ebube mefu n'isi gị ka ị mepere ọnụ nsị ọnụ na-esi pakọ wee sị na nwa m awọrọ gị ihe chefuru echefu ndo mama ele nduka ahụhụ Ebube nwa natara n'isi m ọwa ahụhụ ọcha ka ọwa ahụhụ ojii kedu nduka ahụhụ ọta n'isi m mama dịkwa ya ka m gwa gị ihe ọ bụla osukwa Ebube mefuru n'isi m ọ bụ m na-eme m dị nkwadobe ịkwụghachi ahụ ị na ihe na-ekwu ọ dị nkwadobe ịkwụghachi ahụ mana ekwe ka m gwa gị ka m dụọ oge ezigbote ọdụ ị na ihe na-agwa gị iru obe gị ahụ kpọọ nwa gị nwoke ahụ wu nwoke nwaanyị gwa ya na onwe ebe o ruru ha na wele ị na ihe na-agwa gị ọ na-atụkwa m aka ọ dị mma
nwere iyi na ị ga na-abịa n'azụ oge ogologo. Anọ m ebe a na-eche gị ka m okwutu. Eleghị m gị. Ọwọwụ nwaanyị ara. Nwaanyị akpọrọ onwe ya mma ebube. Eleghị m mere. Mekwana nwaanyị ahụ m n'ụzọ ebe m na-abịa n'ụlọ gị. Kwụsị m. Wee kparịa m. Onwe ihe rere ure nwaanyị a na-agwafọghị m maka na m hapụrụ ebube nwa ya nwoke. Ọ kparịchachachara m. Ọwa iwu na mụ na ebube ga na-ayị n'obodo a. Lekwanụ m anya o, unu ahụkwa eshishi. Hey! Elekwana ihe sara ya. Ime onye nwụ. Ịkwesị ịma ihe awele ga-eme. Hey! Akparịsịchara m nwaanyị a. Ọ lakpuo ụra n'abalị a. Ọ ga-ehi kpaka m. Ama m onye nwe. Ama m ihe ị pụrụ ime. Ọ ihe kwerele ya. Ebe ọ na-agaghị iji ike n'ụlọ di ya. Bịa ka ihe sie nne tupu ịkọbara m akụkọ ebe na nwanne ya nwoke achọkwa m ịnụ. Chere biko. Egwuregwu. Iwere ike hụ eze mba. Ọ chara ụkwụ ya odo bata nga asị na ọ chọrọ ịlụ gị. Amadioha. Biko ngajere. Wa mmegosi gị ewu maazị. Na nwa maazị. Ngwa. Chena maka na ịtọ m. Ngwa. Biom. Ngwanụ. Ome. Asị ome. Maazị. Ya nwa ya maka meli be nri ụtụtụ. Iriri nri. Ọwụ gị iriri ji ahụ. Chikene ji ọ na-eju afọ. Ọ na-eju afọ. Egozigo m gị. Nwacha ihe nkuchalụ nnọọ. Ma m na-ehi ụra, ma m si n'ụra tete. Imi gị na-akwụ ọtọ. Na-emekwa gị. Ma chere. Nke iru gị dị otu a. Udo ọdịkwa. Ọrụ anụmanụ a na-akpọ awele. Awele, o metụrụ gị aka? Ma gwazie m. Gịnị ka awele na-agwarọ m taa? Kedu ihe a na-akpọ mmadụ awele na-akpọrọ m? Nke wutechasị m bụ na awele wee na-ekwu wee na-atụ m aka n'iru. Kwụrụ m na-atụ m aka. Ụjọ atụrụ anụmanụ a na-azụrụ azụ. Na-atụ m aka n'iru wee tụsịa m aka n'iru wee ma ọsọ pịa. Kwalụ m na-achọ ka ọ kwaba m n'ọfịa. Isi na gịnị? Na ọ mara ọsọ fịa. Chelu, obi karịa ọmụ ọsọ fịa. Ma gba m ụkwụ n'eze. Mekwudo ofu ka mekwu ịbụọ. Onye ka m mekwudo? Gịnị ka ọ na-akọrọ m? Gịnị ka awele na-akọrọ ebube? Gịnị ka ọ fụchara ebube nwa m ka ọ ka? Zichapụ ebube nwa m ka ọ ka. Chena ebube bụ nwoke nwaanyị. Na ebube bụ ndị ya lifọrọ elifọ. Na ya ji ebube wee na-egbu n'oge, na-eche mgbe onye ya abịa tụnye ego ya abịa wee nụrụ ya dịka di na nwunye. Gịnị ka ọ na-akọrọ ebube? Mana nsogbu adịrị ya. Ma awele. Ma ị na-achọ ịkọwa na awele mepere ọnụ ya wee gwa gị ihe niile a. Mmanụ katazi abịa sịbala ụmụ m asị. Awele gwalụ m okwu na-enwerọ mmadụ. Ọ mụwasịrị m ntị m na-abụọ. Awele akpali ama awele alili awele kpali m. Azụdala ugwu kpali m na-atụ m aka n'iru. Mma ihe niile ahụ ebiela taa. M egosi awele na wụrọ m nwaanyị na wụrọ m efu n'efu ka o si chee. Onye jikwala m na nka, onye akpọkwala m afa. Ihe ọbụla. Chelu ebube. Ka ebe ọ na-aga? Bụsị ọnụ ka nke kwuru ekili ya. Ịchọ ka o janụsa nwaanyị ọgụ. Akwụ ịma na ọnya wuji. Sọrọ etupu ọgụ na-egotere m okwu. Sọrọ ihe ozugbo jebe. Ụmụazị alapụtakwa na m. Mana awele kpali ma awele emewa m obi. Mana nsogbu adịrị ya. Ebube, chere kwere ka njụọ gị. Ka ife ọwụzụ. Ịwụkwa n'iwe. Ihe a nwa kịta ebe anyị na-afụ aga kịta. Eziokwu na iru ebe ahụ na nwatakịrị a na ihe ejide etibịa ibe. Eze mba. Ọ ya wụmụrụ ebe ahụ na-akọrọ ya aka na-agbara ya bụ egwu. Zupu mpọpụpọ m n'iru ka anyị gawa. Onye akpana nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Uju. Nni ga-atọkapụ. Nụkwa m na ịma nne esi ụta. Ishite ejum ya. Asị na ewetara ụmụ azụ ọkpụ a wee tige ọkwa iricha ya emecha. Ekwukwala. Hey. Iche na ịkparịcha mma m gabara bịa ebe a bịa zo ọkwa ya. Ọ sị na gịnị? Onye ka ị na-asị ya ole ihe ndị a negodo ọnụ idewe ka nwa bingo. Negodo ọnụ idewe ka nkịta wee na-anyọta ọnụ na-asị onye ka onye a na-agwa. Negodo gị nwa ị bịara ebe a gị na ọyị gị nwaanyị akụọ pa
ị na-ekpoli ndụ anyị na-achọgharị gị gburugburu ebe niile ị bịa ebe a ọ bụ na anyị nweta ego eri nwanne m ji achọ gị o were aka o ji egbu nkụ ife ya na anụ igwe ike gbu Ebube yawu nwa akpara dị ka ga-atụrụ egwu ịchara ụkwụ gị odo mabata n'ụlọ a ibi gwa m okwu onwe gbarụrụ mara gị Ebube arọbụọla gị ị na-agbara anụghị nwaanyị echi ọnụ m ntị anụmanụ ife ọ na-ekwu ọfụma ọkwa gị ka ọ na-atụfele okwu amasị m ọ gị ka ọ na-atụfele okwu ihe agbakwa ihe mụ na gị kpa ife abụrụ ife mụ na gị kpa ọ bụrụ ife aka ịgwa mụ na nne m n'isi na ibi ebe a inweta nwa ihe egwu ya ka ebe a na-ekwu ọsọ ọjị ekwuru m ya na-eje ka m gwa gị ikwuola kwuo ihe niile ị na-ekwu n'ụwa ke ikwuola nke ikwuru iwe wee mụwa wee Ebube awele mma egosi gị na ma wụrọ efulefu ka isi akpọ m biko ihe m ga-akụ gị ugbu a obi ya kịta ọkwa ya onye na-ajụ m ajụ obi ya lekwe nwoke nwaanyị ịma na ntọrọ gị ịma na egwu nwa mba nshi chere ọ lechara m anya kpọọ m echi ọmụwa ka ị lechara anya kpọọ echi mụwa bụ Ebube ị na-akpọ echi aja m ha bụ nke m ngosi onye ife ọkụ ji cheta oke na-eme nrapụ oke ime onye ọrụ ọdụ onye anyị anwụ agwara gị na-enwe ihe dị China ndị a ịda n'ihe cheta som Ebube emetụghị ndị aka ịdawa n'ala atụbeghị ndị ihe dawa n'ala efulefu etiri m ya na mkpu ya oge ọbụla anyị dọga aka na ntị anụ n'ọgụ ngwadezianụ n'ọnọdụ idebere onwe gị Ebube jide m wụọ m naanị na-agụli egwu Ezemba maka ntị ahụ ka ọ si dam na ntị mana ihe m na-eche maazị m ebe aka ntị ahụ sịkwa bịakwanụ mana Ezemba nwanne m nwoke nọkwa m n'azụ Ezemba ọ bụrụ gị nwa mara m aka ntị ahụ nọ m n'azụ njukene ya ụdị aka ntị atụsịrị ife n'iru Ebube ka ebi na chịkọwa na mụnwa wee Ezemba ma nwanne m nwoke aka ntị akwa ifugo mmadụ ga-anọrọ onwe akpụli ya n'ọnụ kedu ihe m mere iji wee kpụrụ m n'ọnụ kịta etizina na mkpu biko etizina mkpu Ebube Ezemba afa m biko unu na-abụ unu natala ifu na-ezolu m unu ifu unu na-ekpuchi biko gwa m eziokwu mama ka m gwaza gị ka o si wee dị m n'obi ọ na-adị m ka onwe mmụọ pụtanụ wee mụọ Ebube ụla maka ya bụ nwatakịrị nwaanyị o nwere mgbe o ji wee wenye aka elu nwa kwụ na onwe m ewenyere m onye dị mma ọkwa gị nwa nọ m n'azụ awele nwaanyị nọkwa m n'iru ọ bụlikwa n'aka elu n'oge nwa wụzi mmụọ ọgwụ kịta ka o dolu m anya na awele bụ ezigbote onye ọjọọ olile amụsụ liwe anya awele wee chụchasị onye ọ ya ata amụsụ o wee bụla ebe nwa m ka ọ ya ata amụsụ mama masịkwa gị asị nwa gị ọwụkwa m naanị mụ na ya eme mmeje na be nna ya kpọpụta ya gosie na ọ bụkwa n'ebe sọsọ amụsụ ka ọ bịa ọkwa atamamụsụ o buru ya n'ụlọ mụ na ya mba ịma agakwa agakwana na befa mma nke ga-emezi ga-akalị nka ya mee mmiri enwazo ma ọzọ a ga-ezokwa n'iru m biko sọsọ ofu ife ya ebute obi m butu mmụọ m bụ na obodo niile gbakọrọ mụ na awele ọ bụrụ na ọ bụrụ ya
nje ya agba ọ ga-agba ọ ma ọ bụ ya ayi nene ọ makwa ihe o ji agwa gị ọ ya eme na ama ọ ga-emekwa na ọ ma mme ma biko ya mena na chedo awele ka m ji ogo ị mara ya aka ntị na eziokwu ke ka m ga-esi mụ ebube aka ntị ọkwa mara gị na ọga ihe niile eme ụmụ aka ntị mmadụ ihe a juru m anya onye mara ya aka ntị ihe a dịkwa egwu ya wụkwala ihe m na-eche ka ihe na-eche hapụwa Uju anọtala m gị taa ka m mee ka m lawa tupu nne na nna m achọwa m ekelekwa m gị ọfụma maka ofe gị ahụ ngwanụ ka ọ dị mma afụ gị echi ngwanụ kedu ihe kpatara iji ghara ịchọ ka ya nwata nwa okorobịa tie nwata nwa agbọghọ anyị Keko ga-esi eti ahịa Keko ga-esi eti emerarị iti mmadụ ihe ọfụma agbọghọbịa mfụgodo m chọrọ isi n'ime ya wee batịta n'ime ụwa ka ọ chọrọ itigbu yọwụrụ gị ka onye gasị ma ọ bụrụ ya ka dị atụkwa ọchị chaa ọ dị atụkwa m ọchị cheta ị ma na kemgbe ị mechara nwa okorobịa anyị anyị mere ya ị ma na obi adịghị nne ya mma obi na-agbụwa nne ya o tebeghị aka nsi ebe ahụ pụta anụcha m ihe niile ha na-ekwu kezie ka o si ọ gbasara m obi adịrị ya mma gbasara m ọla anwụ ya nwụ ọnụ mụnwa bụ cheta mere ihe mụnwa chere na ọ ya ihe kwesịrị ime nke a gbasara m biko cheta ọ gbasakwara gị ọ gbasara gị rinne maka na ka mmadụ si eche ahụhụ ka anyị nwawo mmụọ si eche echiche ha dị iche n'ebe nke anyị nọ ọ ya bụ ihe mere ha ji dị iche n'ebe anyị nọ cheta aghaghị icheta mana ọma ndị mma na nchetara gị ihe ya bụ ihe ga-eme mmụọ gị ma ọ na nwaanyị a mechaa chọpụta na ọṅụ gị mere nwa ya nwoke ihe na-eme ọma ndị mma cheta ngwe eleghị m ga-eme ugbu a ka m ga-emezi enwe ihe ọ bụ na-ahụ bilie ka na wei gbapụ ọsọ gawa bee gaa gwụọ nwatakịrị nwoke ahụ ọya gaa gwụọ ihe megharị ya ihe i mere ya ọgwụ na obi ọ dị nwaanyị mma gị nwere kwuo onwe gị ọgwụ na ma ọ nkwa anya Chibirikwe afịa nke a na-esi ya kwa afọ ma enwetago m onwe ka m bịakwa nekwa n'anya o kpochapụgokwa maka na enwe ọkụ mba chedogode ka mmetụ mba emetụla m nna nekwanụ m anya ka m bịakwa nke izu na awele mara m ụla a na-ekwu na ọ mara m ụla nwoke m amaghị ebe o si bịa n'akwụ m n'akwụ nya ihe na-eme nke a dịka ọ dịzị ka ihe eji ọgwụ Ezemba na-eme
Ebube. Ebube. Morgan. Kedu nke sọsọ gị nọ n'ilo na-eche? Ebe ka nwanne gị nwoke nọ? Ma ọ bụbara apụbara ọgwakwanụ m ebe ọ na-aga. Ma nke na-anọ. Onwe ihe na-enye m ajọ nsogbu na-eche kemgbe masị ka m kọọrọ gị ya. Ma ọ na-adị m ka aka eze mba nọ na ihe niile a na-eme m. Ma gwazienụ m otu anyị ga-esi kọwaa ihe niile na-eme na ndụ m. Ma nke mbụ awele rapụrụ m arapụ pụọ, aka na-ekwu ekwu, aka ntị ma mara ebe o si duai na ntị m, isi na-ebugharị m, ma mkpụrụ anya m na-adị m ka ihe na-adapụ adapụ. M si ka m lee anya n'aka ikpe, ọ dị m ka na-akwa m aka otu a. Masị ka m anya n'aka nri, ọ dị m ka onye ọzọ gwaga maka otu a. Ma gwazienụ m ka otu anyị ga-esi kwuo ihe dị otu ahụ. Aka ntị ahụ bịakwara n'azụ m, ọkwanụ nwanne m nwoke nọ m n'azụ. Onye m si nwa akọrọ gị o, ma gwa m. Ebube. Ma kwụsịgo. Ngwa gezie ntị. Ifulu okwu a ikwu kịta, ekwekwana ka ntị ọzọ nụ ya. Ọkwa ị na-anụ ya? Emekatakwa na akọlụ pọmpọm ị na-akọ kọbịa na ntị onye ọzọ. Gịnị ka ị na-ekwu? Ma ọgwụkwa ntị ndị ọzọ ka m na-akọ. Ọ gị nwa mma m na-akọrọ ya ka m na-ekwu gị ekwukwa n'ihe ọzọ, gị kwanye nke ugboro ịbụọ. Ngwa fichapụ ya bụ okwu. Fichapụ ya na alụ okwu ka ọ bụ. Eze mba nwanne gị nwoke. Ọkwa m gwara gị na nwa a nwee ajọ mmụọ nọ ya n'ime. Ijiri anya gị fụ ya ugbu a, ọkwa ya. Nke a gbagwojukwa m anya. Atọ m. Nada agwa gị na-ekwe ọka m otu iji anya ga ka o si emele. Ị na-afụ ka o si eme. Onye ọbụla ọsọ gị bụrụ, rapụ m aka eji m gị ụgwọ. Kedu ihe na-atụgharịrị m? Hapụ nụnụ m aka. Ejirọkwa ngụ ụgwọ. Ama m ihe m ga-eme. Mma eji aka m na-abụje chọpụta ife na-eme nwa m. Mma mgbakwa nkịtị. Ọ gịnị ka m ji anya m afụ? Ọ gịnị ka m na-afụ? Nkwa ihe nchọ ịgwakọ. Ihe dị ya. Ihe na-ekwu gbasara nwa okorobịa nwa na-akpọ Ebube. Nwa okorobịa na-enye m ajọ nsogbu. Nwa okorobịa na-ekwe m ṅụọ mmiri tọgbọ iko n'ala ya. Obi m, ka ị nọ dị ọwụ. Ihe na-ekwu na nwa okorobịa na-enye m nsogbu. Agwala m ya hapụ m aka. Na onwe bụ ururu mmiri ya, na onwe ihe mmiri ya ga-eme n'obodo a. Agwakatala m ya, ọ gakwa na-enye m nsogbu. Nke o mechara ọ ga-akpọ mme ya ka mme ya bịa kpọọ m ihe. Gịnị? Mba, orubula. Orube. Biko, ama m n'iru obe ha ị nwere ike kụ ya ihe. Ị ga-akụ ya ihe, ọ ga-akpatakwa ọgụ ọzọ. Achọrọ m ya. Ị tọrọ ya kakwa ya si ike. Biko, hapụ m ka nje aka mme ihe nọ n'okwu a. Ị ga-emenwu ihe dị na ya? Ọ na-emenwu ihe dị na ya. Tụkwasị m obi. Onye bụ Ebube? Onwe bụ oruru mụ na Ebube n'obodo a. Ebube nwamba nshi. Onwe bụ oruru mụ na ya.
obi m ebe ị ga-emenwu ihe dị na nsogbu adịghị maka ije na ndụ ka kọlịa Ebube, ikpuru ishi anya ọpịara gị iwe hụ na ọwụrụ m na ọdụm n'obi nọ nga na-egwu egwuregwu ịhụnanya iwe kwuru nga na-ajụ m ka ihe m na-eme ọdụm n'obi ọnwa mba nsha nwa obere nwa nshi na-amara ọgbọ ya n'obodo a na-ekwe m nwa mmiri tọgbu iko a na-akpọ Ebube nwa gị lechara anya kpọ obere nwa awele mbe iwu ha obere nwa ewo oge maka na iji onwe gị na-aghọrị onwe gị ịmahụ na iwu obere nwa enyala anya Igbo duka na-akpọ gị Ebube achọghị m ịma lee nwa agbọghọbịa anya ọ dị gị ka onye gị na-agị na-abịa na pịtọgharị ka ọ dị gị ka onye gị na-agị na-emekọ ihe ngagide ije mana mmụọ mana mmadụ fụ gị ebe ọ nọ ọzọ mkpọ gaazị eziokwu ka m na-agwa gị ha ngagide fụ gị ọzọ mkpọ gaazị ya bụ ihe ọwụ ihe ije anyị na-achọ ije m mụ abụọ bụ nne me na-eyija gị ana m eyija gị ọnkwa ka m na-ekwe gị ha ahụrụ na ị na-enwere aṅụrị n'ime ndụ ọhụrụ ị chọpụtara obi jupụtara m n'ọṅụ n'ọṅụ nke ukwuu mana ekelekwa gị ezigbo ọhịa m ewezuga gị ọma m ife m ya eme ịbịago cheta n'ime aṅụrị ị na-enwe ọ ga-adị mkpa na ịnọrọ ife anyị chọrọ ikwu ka ihe dị ya nwatakịrị nwa okorobịa ahụ isi n'ime ya pụta ọ dịwago njọ egwu na-atụ m maka na ndị be ha akpawago nkata ha jụwago ya ajụjụ ọnụ nnukwu n'oge na-adịghị anya ha nwere ike chọpụta ihe ị na-eme na ndụ ya nwatakịrị nwa okorobịa adị ịma ihe ya bụ ihe ruru na mmụọ gị ịma ihe ọ pụtara na mmụọ gị ịma ihe ọ ya eme mmụọ gị ewekwala iwe nwere m chọrọ ịjụ ka ihe pụtara na ọ bụ sọ nwatakịrị a ka mmụọ m ga na-esi n'ime ya na-apụta ịmakwa na agbago m mbọ gbaa mbọ niile ka m sigodi na n'ime nwanne nwoke pụta emelụ m ya ịma ihe m ji na-ekwu onye ndị a bụ na achọlụ m ihe ga-eme echi asị na ịfụnanya m furu ebe awele nọ na ikuku bịakwara m na-amalụ ebe ọ esi wee bịa bulie ya ma mmiri bịa ebe m na-amalụ bulie ya pụọ biko enweghị ife ịchọ ka m mee ịgwa m ya ka m mee ya maka na achọghị m akụkọ achọghị m ihe ga-eme akụkọ n'ime ịhụnanya biko enwere ihe m chọrọ ịgwa gị maka ya nwatakịrị nwa okorobịa nwatakịrị nwa okorobịa bụ nnukwu ike wee bịa ụwa o bụ nnukwu ike nnukwu ngọzi dị egwu wee bịa ụwa mana ọ mabeghị maka ya enwebeghị onye ma maka ya maka na ọ ka nwatakịrị
Ani maka na ọ nwatakịrị ọ ya kpatara iji nwee ike mmụọ gị na-aba n'ime wee na-egosi ndị mmadụ. Izoy, ọ bụrụ na isi m na nwatakịrị a bụ ngozi site n'afọ nne ya pụta, m ga-aghọta. Mana ịbịa si ebe na ịtọ mmadụ mụ ama na o nwere ike mụ atọrọ ya ifugo ya anụ na ifugo ka ọra. Cheta eziokwu ka i kwuru, mana ọ na-ilezi anya ọfụma ị ga-ama na mmụọ ya na-achọwa ka ọ kwapụ gị. Ọ na-achọwa ka ọ kwapụ mmụọ gị, mana o melighị maka mmụọ gị ka ya okenye. Ugbu a ka m ghọtara ya. Ịmakwa ọtụtụ mgbe mbịa m na-ekwu ihe m na-ekwesịghị ikwu ebe awele nọ. Enwe ka m ya ekwu m ga-aghọta onwe m, mbịa kwụzie m ghọtazi onwe m. Oke mgbe a ka ọ na-achọ ịkwapụ m. Cheta dịka nna agwa gị na mbụ, mmụọ gị ka ya okenye, ọ ya kpatara ndị mmadụ ka ji ahụ gị site n'ime ya. Ma ihe mere ni so m enwe ihe m chọrọ ịgwa gị. Kwe mana ọdụ nwa m ka ị bụ. O nwere ihe na-enye gị nsogbu? O nwere mmụọ ọjọọ nọ gị n'ime? Mama, mgbọrọ ole ka m ga-agwa gị na o nwere ife na-enye m nsogbu? O nwere mmụọ nọ m n'ime. Ya ka m kwere na o nwere mmụọ banye gị n'ime. Dịkwa n'anya, mana o nwere ife ndị na-agbagoju m anya. O nwere ụmụ omume dị anya anyị na-emegasị. Ngwa nekwe ya, o bido. Eze mba! Kwanụ m eziokwu, gịnị na-eme? Gwa m eziokwu. Mama, ihe nke agbagwoju m anya. O nwere mmụọ nọ m n'ime. Nsogbu adịghị. Ka m kwelu na o nwere mmụọ banyelu gị n'ime. Achọpụta na o nwere mmụọ banyelu gị n'ime. I wee kpuchie na-ezo mmiri. Nna gị ga-eri ede ebiola ebio. Cheta akwa ịhụnanya butere ya nwatakịrị nwa okorobịa. Akwa iji n'anya gị hụ ya. Akwa ịhụnanya m na-agwa gị. Nne na nwanne nwoke na-ahụ ya dịka onye mmụọ ọjọọ na-enye nsogbu. Mana mụ na gị ma na mmụọ ọjọọ anaghị enye nsogbu. Ihe ahụ ihe butere ya. Cheta enwere ụzọ ndị ọdụọ ị nwere ike iji mee ka mmadụ na-ahụ gị anya. Ọ wụ iwu ya n'ime nwatakịrị nwoke a. Ọ dịkwa ka agụ ụmụ na-agụ agwụle. Isi ọdịkwa gị mma. Isi obi ene gị. A na-ekwu ka imere na-emekwa ọdụ. Cheta oge ruo mgbe m akụziri ụzọ ndị ọdụ iji mee ka mmadụ na-ahụ gị anya. Som ọjọọ ha n'ime nwa. Som ife ọ na-ewele chọ ife. Amaka, kafi uni ama nilechara ihe niile. Nne m enwedị ihe m lere ụnyaahụ. Ọ dị ka ọkwụrụ oru adị amasị ndị ikuku maka na enwere ọdị ihe m lere cha. Ide anụ ntị. Agwa gị aga n'ekuku. Isi mba. N'ekuku ka ọ karụ gị mma. Ifugo ni anụ. Ị ga ekuku nata. Nne m, ịmakwanụ na afịa ọkwụrụ oru adịghị ka afịa ndị ọzọ. O mebi ha, ndị mmadụ ama ngozi ya ọzọ. Ka ị chọ ka mee. Kekwu ihe bụ na-ebu n'uche gị kịta. Maka ị ga ekuku, o nweghị esi gị ịkpọsara akpọsa ka ị na-ele ele. Nne m si na m ga-aga adazi. Ka m gagharịa afịa. Onye man, o nwere ike m gaa ebe ahụ, m nwere ike ree afịa ebe ahụ. M ga-aga.
ọkwa ịma na adazitere aka n'obodo anyị mana isikwa na adazikazi gị mma nsogbu adịrọ. Nne apụ ama m na chi m ga-edu m gaa m rechakwa n'afịa m nnata n'udo esogbu n'onwe gị. Ma ọ bụ na ị chọrọ ịga adazi afịa ọma. Awele. Oge na-eme nwa m. Kene kelele m ụtụtụ ọma, ehihie ọma. Ara dịkwa ị? Agwa m. Ịmarụ na-ereta m. Nwa m ekwe m. Ekwuru m ekwu. Kamgbe echi ka ị na-ada atọgbagharị ụtụtụ ị na-ehi ụra, ehihie ị na-ehi ụra, anyasị ofe okwu a ị na-eliso nri na-ajụ ọ bụdịzikwa na mma na arụ nwa m na-etụtụsị. Ala ị na-abụ n'ibu. Kedu nwoke mere ya? Ke nwoke mee gị? Ịlapụta m. Nne m makwa na ime ka ị dị ife a. Ị ma na ime ka ị dị ife a. Kedu nwoke kpali ya aka na-arụ a? Mama, gịkwa na onye ọzọ na-awụrụ ọbụ m na-eme? Ọbụ m na-eme ụzọ nwoke mma na ndụ m. Onye nwa ka m were ugwu m ji wuru nwaanyị nye. Na iwere ugwu ine nwa mbụ m na-eme. Otu a ịrapụrụ ọbụ nne m ọkpa ya aka na-arụ banyere m arụ ịbọsasị anyị na-emere ihe ọbụla n'isi gị na-ekwuru okwu ọbụla na-abịara na-amanyere anyị n'ụzụ. Mama, ịma na ọ gị dụrụ m ndụmọdụ si m na m nwere ike m ji wuru nwaanyị jide ọbụ m na-eme ka ọ hapụ ịgbalaghị m. Kpuchi ọnụ ịsọ. Naanị ihe ma ị ga-eme bụ ịkpanyepụ ụkwụ ị na-abụ ka ọ bụ nne m banye. Naanị ihe aka ma ị ga-eji wee jide nwa ikolobịa nchọkọ ọnụba anyị. O nwere ihe ọzọ ịmazi ị ga-eme dị ka nwa agbọghọ amụzụrụ ọfụma na-abụrọ ịtọgbọrọ ya nweghị na-eme gị ife ọbụla n'isi ọ bụ na m kpọtara ndị befa o nwere ihe okwu n'isi gị. Cheka ngwa gị ịmala ebe nyebe ọbụ nna m nọ kịta jee chọbịa jee gwe ka ọ kpọrọ ndị befa kịta bịa mee ego n'isi tupu nna ya amala ife na-emenụ tupu ndị obodo achọpụta ife na-emenụ kedu ụzọ na ife na-ebe ife nke a gawa kịta na ọsụsọ. Mama, ka m ga chọpụ ya. Dute chọbịa ọsọ. Hai, nwatakịrị ala ata n'ụmụ ọ chọka mmezi gịnị? Ofu nwa nje mụrụ n'obodo anyị a. Oke ma na ọ bụ m anọ ebe a. Bụ m anọ ebe a. Chimo, ka ihe ji si kotere onwe m. Akpala m agwa ọjọọ. Ka ka m ga-esikwa ndụ ka agwa. Nwoke m na-amara onye nwoke m na-amara obodo ya mbụrụ onwe m bi ya mgbe kpa agwa ka onye na-afụbe nwoke mbụ kpa agwa ka onye dị mfe nweta. Akpata m agwa. Ọkwanụ nne m mgbe m ji kpa ndụka agwa. Nne m kwanyere m ihe ịkpa ndụka agwa ọjọọ a. Mgbe ama m ebe ọbụ m gawara ama m ndụka ihe a. Ama m na ị na-achọ m. Ọbụ ịmajagokwa m. Ọbụ m ka ebe nọ kamgbe ka ebe gara. Eje m be anyị nje ka m fụ nwanne m nwaanyị ka m fụ ka o si eme. Nwanne gị nwaanyị kwa ọbụ m gwara m n'ọsọsọ gị ọka nne na nna gị mụrụ ka ebe nwanne gị nwaanyị sikwa pụtazie. Nkwu ihe dị ụtọ ahụ. I kwuru ya ohi gwara m esi n'ọsọsọ gị ọka nne na nna gị mụrụ. Ka amakwa na nkwu eri amakwa mgbe m ji wee kwuo ya mana eziokwu dị na ya bụ na enwere m ofu nwanne nwaanyị ọ bụkwa n'ụsọsọ m na aka nne na nna m mụrụ tupu ha nwụọ. Ọ dị mma anụgo m ihe kwuru. Nsogbu adịla. Ọ dịcha mma ọ bụ m nsogbu ụdị. Ama m na ị dị ime. Ọ bụ ka ị si wee mata? Obi m gwara m. Mana obi dị m ụtọ. Obi dị m ezigbo ụtọ na emechazi mee nwezi onye ga-anọchi anya m n'ụwa.
onye ga-anọchi anya gị. Ọ bụ mana m aghọta gị mgbe ụfọdụ. Okwu ị na-ekwu mgbe ụfọdụ na m aghọta. Ka ihe kọwara m. Ị ga-aghọta ma m ga-akọwara gị. Ihe dị na ya bụ na eke na-abịa abịa m ga-abịa ebe unu bịa fụ ndị ibe gị. Banyere alụlụ di na nwunye mụ na gị. Ọ bụ Ama m na obi dị gị ụtọ. obi dị m ụtọ. A na-ajụkwa ajụ. Obi dị m ụtọ. Nne, Ewan, lalu biko, agak si ame. Ewo. Ya ke si ele? Ofu ego. Ọ ezigbo. Ọ ezigbo papa. Iya ala. Ụmụ nkịta, ụmụ ekuke, na ya na-amachalị ka nwa bingo. Ka ihe na-eme gị? Ị bịara ibe ire ahịa ka ọ ị bịara ibe ilewe nwoke ahụ? Hapụgodu ihe ị na-akụ. Onye a bụ Chetanna. Ama m onye ọ bụ. Ezimba. Nwatakịrị a ṅụgo mmanya. Onye ka eji nwa ya gwa m, ịda afọ anya ka ọ na-eke papa. Biko, onye ka ọ bụ? Onye ọ bụ? Nne onwe ife na-eme n'isi. Biko, gwanụnụ m onye ka nwata nwoke ahụ? Onye ị na-afụ ebe afịa wọ bụ Nneme. Dịka esi wee kwu, o si obodo ọzọ wee bịa obodo anya. Nke nwaanyị ịfụkwa nna ya yi kwesịrị ịbụ nwunye nwanne m nwoke anyị na-afụ afụ ebe. Mana nke nwaanyị eji maka nke nwoke malụ mma too n'ogo ọjụnụ nwanne m nwoke anyị egbuo onwe ya. Nwoke a na-akụrụ onwe ya. Mba, ka ọ na mmadụ afụchazi ụzọ ọfụma. Onye a bụ Chetanna. Otenkwụ a mara ọfụma na ana anyị. Mana ọnwụgo o si n'elu nkwụ wee daa. Anyị enigokwana ya. Amara m ihe m na-ekwu. Ofu mkpụrụ nwanne nwaanyị o nwere. Ofu mkpụrụ nwanne nwaanyị o nwere bụ ezigbo ọyị m nwaanyị. Ezemba, agwara m gị na nwata nwaanyị a nwụọ na mmanya. Ikwero, ugbo ifulana ya. Biko, kedu ebe nwata nwaanyị a bi? Maka na o kwesịrị ka ọnụ ihe a m na-ekwu kịta. Ka m gakwa m na-aba anyị gaa kpọọ Ebere nwanne nwoke a na-agwa gị ugbu a ka o ji anya ya na-abụ bịa fụ ihe m na-afụ ebe a. Ebube, ana m afụkwa n'eziokwu n'ihe a nwata nwaanyị a na-ekwu. Nne, ife nwa nwaanyị ya na-afụ ebe a. Nwa onowu obodo anyị, Maazị Okonta. O jiri na ntị wee nụ ibe anyị na-anyọtọ. O wee wela asị, anyị eji mma achapụghị ntị. Ipe ọ dapụ n'ala. Ihe abịa ka ị n'obodo unu ka ije kpọọ gị nwaanyị anyị na-afụ. Ife ụkwụ ụdara adị ebe enyi. Ụkwụ ụdara m. Ọ befa. Mụnwa kịta na-ejebe onowu ka nje chelo gị. Imena. Nwata nwaanyị bịa buru ahịa gị a. Lekwanụ nwata nwaanyị ahụ. Diọkpa. Mma bịa ka njebe na nke onowu. Ịchọzi ya isoro m bịawa ọ bụ na ịchọ ọkwa nọ ya nọrọ ebe a. Ọ dị gị ka mma achọ ịnọ ebe a sọ gị agawa mma gazunu ka mmakwa n'ihe na-eme ebe ahụ. Nya nga ịga anyị na-abụ na-eso aga ugbu a ọsị ma ịga anyị gawa ka ihe anyị ga-eme maka ahịa nwatakịrị isi adịkwa gị mma. Anyị buru n'ahịa ka nke bụ mbulu ahịa ka ihe na-alụ ọbụla buru ọgụ buru mma oge bukwa ahịa n'isi iji wee tọzie m ka ị na-arụ ife na mma arụ buru ya nzuzu gị ebidokwala ọkwa ya isi adịkwa gị mma. Ị na-ajụ m buru ya ka anyị gawa. Buru ya ka anyị gawa. Ezemba, Ebube, buru ahịa ka anyị gawa. Buru ahịa. Ahịa ga-agbakwa ya aka ebe ma iru ebe ahụ. Ọ ga-agbakwala ya aka ebe ma iru ebe ahụ. Ọ mkpu oge kwughachi. Ịma na ihe gbasara ọnwụ adadị m mma. Achọrọ m ihe ọbụla gbasara ihe ọnwụ. Ihe eji nwayọọ buru ya n'isi ka onye na-aga ebe mmadụ nwụrụ anwụ. Nwayọọ na-agazi ofu a nwayọọ ngwa buru ka anyị gawa.
ezi akpọ gị ka ịbụ ngwa gị nke ga-eso ezi akpọ gị na asụsụ mee ka mmadụ ka anyị gawa mee ka mmadụ ogologo awụ uche yawa awụrọ m mmadụ nwanne gị nwoke awụrọ mmadụ na-acha ka mama ya na-eto ka mama ya mami ọgwụ abata m Ebube eze mba Ebube eze mba ọkwa mkpụrụ ana famipụ faje nata bịa Ebube ntị m adọọla nga aka na ntị gaa bịazi n'ezinụlọ nna m ugboro ka m gwara gị na onwe ha ejikọtaziri mụ na gị ọzọ ka ihe unu abụọ na-eme ebe a ndị m rapụ bafa ikọpụ na fa wetala anyị ife onyinye ịfụrọ nkata fa bụ bịa ọkwụlụrụ dị ya ị na-anya n'ime nkata ọ dịkwa ka ọpapa dị ya ọ tewekwa aka ntarịba papa ka nnalụfọ ọpapa taa nna bebe ụmụtelu m nkata nwere owo ya bụ nọ naanị so onyinye ka ịchọ ka anyị na-ebutere gị oge ọbụla gị gaa na-eli nke akwala gị ọ gwara unu n'oge ije a chekwa ọ bụrụ m kunu butere ife onyinye gị nkunu bịaziri be mime eze mba gwazefa unu ya wụcha ntị ọfụma maka ogene Igbo adịghị ekwuru okwu mgboro na ahụ gbem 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 ọbịa kedu ife unu ji maka ya wee bịa be m ka m na-ajụkwa unu ọzọ maka na mana m abịa be mmadụ na-apụwala kedu ife unu bịara ife anyị ji wee bịa be gị kịta dị mkpa karịa ajụjụ anyị na-abụ ajụ anyị ebe na nwayọ ebele oge baya onye chi okike abịa ma ọkwọ nnọọ nke alapụbalụ o si na be nna ya pụli abịa na ngulube ezinụlọ be ndị gbara ara bata na bai bụla ala na-apụ ọ ga-apụ ezi ama oyibo si ebe a bụla ala bata na ngulube ezinụlọ dị m nsogbu adịrị ka anyị chebe Amaka, ogini, kemgbe isi adazi n'aka, ke maka afịa gị? Ebere, afụrụ m cheta nna na-adazi, ọ dị ndụ, obi na-adazi. Obiwe ka na-akọ, ke cheta ka ị na-ekwu? Asị m na afụrụ m cheta nna nke gị na-adazi, eji m anya m na-abụ a fụ cheta nna. Ọ dị ka ị hapụrụ isi gị na mbụ unu bifo ịbịawa ebe a nwa. Ịdị aghọta ihe na-ekwu? Ama m. Asị m gị na afụrụ m cheta nna. Eji m anya m na-abụ fucha abụzi cheta nke soro m ka ị bịa fụ soro godu m na-abịa Amaka okay jide nwunye di m ka m mee n'ụwa nya mụli ịtọ m mụli bụ ya na m nke m nwee azara jide nwunye di m ka m mee n'ụwa ya bụla na o nwere nsogbu ụmụ m na-agabiga n'ebe fa nọ
ebe ka ụmụazị anọzi ebe ka nne kọrọcha ụmụazị abiko ka m bịakwa o ya bụkwana na ụmụazị ejebego na nke Ichie Okonta mbanụ mba egwu ama nkwefa ka fa achọlugo nwa ya nwaanyị a ka m bịakwa o ya bụkwana na ụmụazị achọlugo nwa ya nwaanyị jebe na befa ụmụazị m dọla aka na ntị ya bụrụgodo eziokwu ya bụrụ eziokwu ka nje Izimba, kedu ihe ji nwatakịrị a ọ dị ka nwatakịrị a ga-abịaghachi ọnwụda ụjọ na-abịa na-ajụ m otu ọnwụ dị nke ọ nwere ụlọ nwa dị eze mụ gị na-agwa ịmabụlọ nwatakịrị dọwara anyị ngwa afịa pụọ sị na ọ na-apụta ị na-ajụzi m nwanne ya ọ ka ọ ghara dị ka na ngwa afịa nọ ebe na anyị ji abịa na ibu ya abịa n'onwe anyị na anyị na-erezi ya ere mechipụ na ọnụ na-arara ara n'ozuola ikwu na eziokwu amara m ihe ụnụ abụọ bịara n'ezi nna m na-eme o ama m ihe ụnụ abụọ bịara n'ezi nna m na-eme ihe na-eme bịa Ebube na Ezemba ụnụ anọtego aka oge rugo mgbe m jara tupu nna m abata ọgwụ awụ nkịta nkịta ala nkịta tagbuo gị ebe ahụ tagbuo gị anya enwe ka ọnwa m kene wetalụ nna anyị ikokwa amarọ m amarọ m ife na-eme chacha biko ka ịchụba ada anyị nwaanyị ife nkịta ala na-aba nọ n'ezibe m eme bịa Awele ka ihe na-eme n'ebe a nna m amakwa m ịjụ mma jụ onye ama m ihe fulefu abụọ nọ n'ụlọ m na-eme o ama m ọ banye ebe a o si ebe a mee gịnị ekwuru m ekwu n'ebe akụnụ nọ ha Ebube ndo nye aka gị na nna dị ndọ gị na ntị bụ n'efu Ebube iwe ezuzuru gị na nwanne gị nwoke wee chọrọ ibu kọbọ bụrụ n'ego a wee bịa egbo chekwa isi gịnị nne m mụrụ ngwa m elelebecha ọnụ nna m mụrụ m gwa m elelebecha ọnụ chee ka nkwa emekọtakwa na mme n'ụwa gị ọzọ mana ndụ mana ọnwụ were ọnụ olele ule ije eli ji na ede wee bata na be ma ebe nnọkwa n'iru ma wee bụọ nwa m ọnụ ma kọọ n'ọnụ maka na ịgwa anya anwụ ọzọ asị m ịgwa anya anwụ ọzọ gịnị eme tinye ya aka na abụ n'ọnụ adolie m ya aga m eme ya ma ọ bụ na egwu ada atụghị nakwa nwaanyị a nwaanyị anwụ ọzọ n'eze ndị a nna anyị ka karịkwa m ọ karịrị m biko ọ kịrị bụ ife a na nga nụkwa na be m n'ọpịa mkpụrụ ife nwa bịa mechie n'ọnụ ozugbo unu makwa na nọ m ebe a ọ gịnị dị ya na-eme ewe n'iwe nọ a na-ekwu ite mmiri ekwesịrị ịdị ntie gị na n'ikowa agwa ekwuru m ya na ha ya abịa ihe kpụtara anyị ebe a awa egwuregwu onye shiri ezigbote ike ka ji wee bịawa ihe ejikwa n'anya ga-abụ ọfọ ihe ga-eme ebe a nke nwaanyị na-ebe ene afịa wa Awele onye nwanne m nwoke kwesịrị ịmụbụ mana ife si wee dị ọ nne na nna ya bụ ya onwe ihe nwere ike ikwu oke onye ọbụla mere Awele eziokwu niile anyị nwanne nwoke nwụrụ anwụ mama kedu ihe onye a na-akọ kedu na-akọ ya ama m ọ sị na ya nwụrụ anwụ Amaka kiki si mana wucheta ka ifuru kedu ụdị akụkọ ị na-akọ ihe a ka ụdị ajụjụ ị na-ajụ m ihe a abụ m nwatakịrị ọ na m amarozi onye cheta bụ a sị m gị na eji m anya m na-abụọ ahụ cheta eji m anya m abụọ ahụ cheta ọ cheta ka m hụrụ ka ị na-ekwu afụrụ m cheta bịa wetuo n'obi biko wetuo n'obi
ihe niile unu na-ekwu n'ebe a na-ada m aja mbene na ntị. Aghọtabere m ife na-eme n'ebe a. Biko ofu onye wetuke n'obi kọwalụ m ife akụkọ a ọnụ na-akọ ka m ghọta ka m wee soro ife a na-ekwu. Ihe a na-atọkwa ọchị mana eziokwu ka ọ bụ nwa gị nwaanyị a n'ebe a na anyị nwanne nwoke ofu nwanne nwoke nwe nwụrụ anwụ otenkwa mama n'obodo anyị tupu ọnwa abịa gbuo ya. Nwanne nwoke nwụrụ anwụ nke nwụrụ anwụ cheta anyị kwesịrị ịlụ di na nwunye tupu ọnwa nara m nwanne nwoke cheta ọnwụ ịjọka ọya anyị kwesịrị ịlụ di cheta ozugbo obi mụ ngwa cheka akọrọ unu tosiri Ebuka ka ị na-achụ gị mkpamkpa akpago n'obodo a. Ebuka kwuo n'okwu ka ị na-eme gị. Anya m afụgo ntị m. Ebele anya m afụgo ntị m. Ebuka kwuo n'okwu ka ị meenụ. Afụlụ m ya. Ise nwanne nwoke mee gịnị? Afụlụ m nwanne m nwoke. Ebuka kwuo n'okwu. Ka m ga-ezikwukwa nne ya. Ebuka ise nwanne nwoke mee gịnị? Wetu obi gị. Nwanne nwoke ọnwụgo. Isi gịnị? Ebuka ọ onye na-eme gị n'isi. Nwanne nwoke si ebe pụọ kịta na sa nwanne nwoke anwụgo. Ọ bụrụ egwu kwụsịkwa ya. Ili ngị dịka onye na-egwu egwu. Esi na-asị ka nna asị solu m ka ndị gosi gị ebe ọ nọ. Ọnwụgo bịa. Hewa! Cheta! Cheta. Ke isi me cheta. Amahom ọ dịka ọ na-egbuchapụ ihe a. Cheta. Hey! Arame. Cheta. Ebere nwere gị na-ekwu cheta biko. Cheta. Hey! Ọ na-arụ ka na mmadụ ọ pụta na mụ anwụgo. Nwoke m eburugo ya nwụrụ anwụ ala ịnọ wee wo ala ndị nwụrụ anwụ. Eleghị na aka akụkọ eji ọfọ na nwụ dị mụ anwụgo mụ abụ cheta nna anwụgo. Ọ nwanne nwaanyị na-eti mgbe gị na-asị m na m anwụgo. Ebere ọ naanị ya m na-ekwu. Enweghị ihe ikwu n'ụwa na ọnụ ihe ị na-ekwu. Dịka m gwara gị na mbụ iwe onye nwụrụ anwụ nyanwa dị ndụ ịnọ n'ụwa ọjọọ ịnọghị n'ụwa mmadụ. Nwanne hapụgodi ya ama m onye ewu ka ị na-akọdo ihe na-akọ ebe a. Ebere lekwa m ebe a ama m ihe na-ebe etika mgbu. Ebere lekwa m ebe a. Nwoke mechie ọnụ. Ọ bụ na anụ ihe ntị ochiri gị ka ị nwụrụ anwụ ntị ochiri gị arụ na-aghọ gị. Chọọ na ịnwụ gị anwụ enweghị ime n'ụwa nna enweghị iti na mkpu enweghị ikwu n'okwu ka mmadụ ndụ nkwa olu gị ọdụọ ma hụ gị anya mechipụ gị ọnụ. Ike wegwara iwe biko wegwara iwe nke ikwuru na-ewezi ka ọ dị ya bụ na ebere a na-afụ m anyị nwekwa nna anyị nwe nna ọkwa mụwa nne ọkwa mụ abụ nna o nwere onye ga-elekọtakwa ya anya biko. Ebere Nwoke m ka nnu ihe ọ ya kpatara mgbe ị na-egbuka nshi ihe na ị na-egbuka nshi ịkarị kpachapụrụ anya
akwa na ị na-ebewe iwe akwa ngaramara na ikpeazụ onweghị isi ihe mere na owu na agwara ngwa gị ihe m chọrọ ịgwa gị ma ga hụ ndị m chọrọ ịhụ ndị chọrọ enyemaka m ka ọ dịgodi biko nkwa na onye eleficha wee hapụsị m ebe a nakwa gị na enyi ya ugboro one ka ndọlụ gị aka na ntị ebe ya bụ nwata nwoke nọ gịnị mere gị na nne gị ekpolu uche onye n'ọfịa na-enwe aṅụrị na-awụli elu ya bụ nwata nwoke ọ dị okolobịa ọmaka o melụ nka efugo ya lee n'anya efugo ya gịnị melụ mechie gị ọnụ ọ ya kpatara eji agwa nwata ya gee ntị na ife nna ya na-ekwu mana gịnị mere ka ife melụni ama m n'ụbọchị taa ga-abịa mana amalụ m na ọ ga-abịa ọsịsọ afọ m abụọ bụ Nneme afọ m bụ Chetanna agbanwere m aha m n'ihi na achọrọ m ka ndị mmadụ mara onye m onye a na-ebe a wee Ebere bụ nwanne m nwaanyị ofu nwanne nwaanyị m nwere n'ọma bụ nwata nwa agbọghọbịa m kwesịrị ịlụ tupu ọnwa ike abịa kemgbe ahụ mmụọ m na-agbagharị na-achọ ebe ọ ga-enwe udo tupu mfu awele awele ọbụọ nlọ ka ị na-alọ nke a na-eme n'ife na ọbụọ nlọ ka a na-eme n'ife ezigbo nwaanyị m fụrụ n'anya nwaanyị fụrụ n'anya fụwa gị ọnụ gị ebe ahụ ọ bụrụ nwaanyị fụrụ n'anya ịnwe onye mụrụ anwụ onye mụrụ anwụ gị ewu mama nwụọla m ihe na-eme eze mba ofu nwoke m na-esi n'ime ya na-apụta ihe eze mba nwa gọziri agọzi site n'afọ nne ya mana ọtụtụ ndị mmadụ amalụ eze mba inwelego onwe gị site n'ụbọchị taa n'ihi na ezigbo enyi m akụzigoro m ụzọ m ga na-esi na-apụtazi ihe ya bụ na onye mere nwanne m nwoke ji na-akpazi ụdị agwa ọ na-akpa ichesa na ebe ị ga-esi pụta ebe ị ga-echọpụrụ na arụ ugwu oge m erugo ịlaghachi n'obodo ndị mmụọ biko nụ Awele ezigbo nwaanyị m fụrụ n'anya ọ dị m n'obi nwa nke ibu n'afọ bụ nwa m ọnwa nwoke ka ị ga-amụ ya ị mụọ ya ji ụzọ dị mma ọ ga-ezi wee too esegburu onwe gị maka ihe ị ga-eji azụ ya
ụtọ ya esi abịa ya mma. Aga m abịa ka mba alaba. Cheta! Ndị abịa lawa ndụ. Hey!